The American veterans of Igbo descent cordially invite Ndi Igbo, friends of the Ndi Igbo nation, community leaders, professionals, veterans, business owners, students, and the general public to attend its highly anticipated 2026 annual conference. The conference theme this year, 2026, is Makodi Ndi Igbo for the good of the Igbo people. Scheduled October 9 through 11, 2026 at Premier Event Center, 3520 Breckenridge Boulevard, Suite 106, Delu, Georgia, 30096, USA. The historic gathering will feature distinguished leaders and respected personalities from Nigeria and the United States, including Dr. Alex Oti, Executive Governor of Abia State, Nigeria, Representative Gabe Okoye, member of the Georgia House of Representatives, USA, and Mayor Joseph Chukwuemeka, Mayor of the Woodland, New Jersey, USA. The American Veterans of Igbo Descent is proud to unveil its visionary transportation initiative. This groundbreaking project aims to establish direct international air service between the United States and Igboland, creating a future where travelers can fly directly to the homeland without stopping over in Lagos, Abuja, or other transit locations. The attendees to this conference will enjoy grand opening ceremony, American military color guard presentation of the United States flag, traditional Igbo masquerade performance, cultural dance presentation, networking opportunities, veterans recognition program, a visit to Igboland where the Igbos died than to live in slavery, and investment sections. Here is the registration information. Please visit www.evidusa.org. Again, www.evidusa.org. Select your preferred registration package and submit payment through Zelle or bank transfer. The payment contact is igboveterans@gmail.org. That's igboveterans@gmail.org. For your hotel reservation and discounted group rate, please call Fairfield by Marriott Inn and Suites 678-924-1023. Again, 678-924-1023. I mention the conference code EVI to receive your special conference rate. This public service announcement is brought to you by the American Veterans of Igbo Descent and its leadership. Dr. Sylvester Onya, National President. Prince Joe Nduka, Vice President. Dr. Godson C. Obiago, National Secretary. Dr. Chukwuemeka Ofo, Public Relations Officer. Ihoma I. Ironde, Financial Secretary. Chief Charles Edomuzo, Chief Master at Arms. Dr. Ubochi Eri, Chair Ad Hoc Committee. Captain Michael Ezeke, State Organizer. And Kono Ogo Onyeka, Chief Security Officer. For more information, please call 619-863-9763. Again, 619-863-9763. See you there. Igbo Igbo ekelekwa m unu taa na ụbọchị nke taa anyị nọ na ụlọ ọrụ anyị bụ ụlọ ọrụ ndị Obinwannem Media Company nke dị na Enugu na Nsụka kwa. Tata o nwere nnukwu nna anyị na ya nọ tata ga-akọwara anyị ọtụtụ ihe nke ndị anyị kwesịrị ịma na ihe ndị anyị ga-esi na ya wee mụta ihe n'ala Igbo bụ ihe gbasakwara omenala na ka obodo si wee dị. Mana tutu anyị aga n'iru, aga m ebu ụzọ ka nkọwa onwe m wee metụkwanụ ọjị maka na Igbo nwere usoro esi aga. Mụ onwe m nọ na n'olu ya bụ Ada Nsụka. Aga m nwere ọjị anyị nwere ugbu a anyị ga-ebu ụzọ chere nnukwu nna anyị ọjị. Ya mere na ka m burugodo ọjị bunye nnukwu mmadụ anyị na ya na ebe a ka o chere anyị nna anyị ukwu. Nna anyị enwetakwa ọjị ga ichere ndị bịara be anyị. Igbo bụ Igbo, ekene m unu. A na-asị ọjị ọha maka Eze His Royal Highness Igwe Dr. Ambassador Patrick Chukwuemeka Okolo. Chukwu wee Eze one of Mbunano, Ancient Kingdom. Eze Igwe one of Nsụka. Ọjị abịara. Na-egosi ọha. Ọha, egosila m na ọjị. Ya bụ ọjị ọha. Igbo bụ Igbo. Igwe, ọjị ọha sisi n'aka. Nwadọya. Nwoke mbịa wara anyị ọjị a. Ebe anyị na Nsụka na nwata na wa ọjị okenye wago ma ba wara m ọjị a.
Hey. Ya, chom gumba. Bueno. Muy Igbo. Igbo bụ Igbo, anyị jikwa ọjị ekele m nwoke kele nwaanyị, ndụ nwoke ndụ nwaanyị. Ọjị bụ osisi dị n'iwu Chineke sịrị anyị bụ na Hibru, anyị were na-ekele ụtụtụ ihe anyasị. Ọgwa ya ka m ji n'aka na-akpọku Eze Chukwuemeka abịama ka ọ bịa n'obi nwanne redio steshọn, bịa n'ọrụ anyị n'oge awa wee nye onye ọbụla ndụ na arụ ike na ihe eji ele ndụ anyị. Ọ bụkwa ọjị ị gwara anyị, ọ dị n'akwụkwọ nsọ na Psalm 150 chapter 1 verse 1. Ọzọ anyị were ọjị a na-enye ya ekele ụtụtụ ihe ya sị ihe na ọ bụ ya bụ Chukwu kere anyị bụ mmadụ. Chọọ anyị na-akụ aka, na-achị ọchị, na-agba egwu, were opu ike, were une. Ụmụ nwaanyị anyị na-alụ alụ welite obi elu nye di ha, maka nwaanyị were obi nye di ya enweta ọnọchie. Ada enyeta ọnọchie n'ụzọ na ewelite obi elu nye ọ gaghị enweta ọnọchie. Ebe akwụkwọ nsọ gbara anyị were na ọjị a na-akpọku m ụbọchị niile. Biko lekwa ọjị Chukwuemeka abịama ka m ji arịọ na ndị ọrụ oyibo nọ n'ebe ọbụla ị nọ ụgwọ ọnwa na promoshọn. Ebe onye nọ nwere aka ọrụ ọrụchasị kwụ anyị ụgwọ. Onye ahịa bụ ọkpọbọ oleji ori uru. Ha bụ ndị eze nọchiri anya Jizọs Kraịst, maka Jizọs bụ eze ka eze, ma ọ bụ anyị bụ eze na-echere ya obodo. Unu lee ya na akwụkwọ nsọ na Baịbụl bụ ya bụ akwụkwọ ndụ. Ife dị ebe a bụ first king, second king, prophet, nke nọ bụ clergy. Mana ndị clergy anagwụrụ anyị ọnọdụ na-prọfesaiz na-eme ife niile. Mana agwagwa m na ebe arụ ụnụ ka abụkwa ndị eze nwe, ndị na-eje ụka ọ bụ anyị nwe. Ma ebe arụ ụnụ ka ọ bụ anyị nwe. Nsị ndị ụka enyechi unu onyinye unu lụta ndị eze, nyekwa efu ji na ọkụkọ rienụ nke ọzọ. Si nye bụ ihe anyị ka anyị soro na-eme. Maka ibe anyị nọ n'obodo bụ ịga ọhụ ka obodo dị mma, ka udo dị. Ụmụ anyị onye ọ dịara mma ọ bịa kedu eze a na-agụ bịagadena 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 nna nna bịagadena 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 bịagadena. Onye ọ dịara mma rutere eze, unu tụọ m eze igwe. Ọ bụrụ na egwebego nkịta Eze Igwe. ọkwa ọjị a ka m ji na-arịọ Chukwu abịama ka ịkwalite ọnọdụ Obinwannem redio steshọn a, maka ọ bụ mbido ọfụ ka ha na-ebido. Vuere ụzọ kpere hazi ndị nchuchu ama bịa ebe ha nọ, ndị onju, ndị ụnyere ala aka ga-ebi ihe n'ala. Ya ọ na ha kwuru ụgwọ niile ga na-anụ ya. Enyemaka ga na-esi ebe dị iche iche abịa wee kwado ha ka nwee ike kwụzido. Na-arịọ na Naijiria anyị nọ n'ime, biko ndị na-achị anyị gbaa ha ume, nye ha amamihe ka elekwata ndị a na-achị. Agụ egbugo mana na Naijiria abụghị ihe ziri ezi. Ma Chineke fụrụ Naijiria n'anya, nye anyị ikuku anyị dị iche, ala anyị dị iche, mmiri anyị na-anwụ dị iche. Ife niile anyị na-enwe Chukwu fụrụ anyị n'anya, mana ndị na-achị anyị achị isi afụtara ebe ha nọ. Biko tinye akọ na uche ka ha lekwesị ndị a na-achị anya. Na-arịọ ka na anyị ga-ata ọjị a n'ụtụtụ a, tata ndụ, tata nghọta, maka nghọta ka bụ nke mbụ. Maka na nghọta na okwu amada na Naijiria, okwu amada dị na nwunye, ọmada nwanne na nwanne, mana ihe na-eso okwu bụ aghọta gị. Na-arịọ ka na anyị ga-ata ọjị a n'aha gị site na Kraịst onye nwe. Ekele m unu. Deje Igwe Eze Igwe, one of Nsukka. Ekele m. No. Ekele m. None. Daalụ nọ. Daalụ. Mmewurugwa kilo a na-adị mma na. From the streets of Hamburg, across the deep blue sea, a message for the children, for you and for me. Obinwannem is calling,
Can you hear the sound? The roots of our fathers are being found. We know they forget where we come from. The strength of a lion, the beat of the drum. One heart, Obinwannem, united we achieve. Restoring the culture, that's what we believe. From the Ordinala to the Azusu we speak, lifting the fallen, helping the weak. Obi-Wan worldwide, the movement is here. Igbo global, raise your head high, raise your head high. Our men will never, ever die, ever die. It's more than a page, it's a spiritual home. No matter how far in this world you roam, we're bringing back the wisdom, the tradition, the grace, putting the smile back on the Igbo face. A high energy. Please. Protect the culture. It's in our hands. Follow the light, follow the way. Obinwannem is leading the day. Keep the fire burning, keep the language strong. This is where we all belong. Again, it fades out with a final celebration. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Ọ dịka o nwere noise na-ada m na ntị. Okay. Ọ dịgo ka ọ ga-adị. Ndị Igbo si na nnukwu mmọnwụ pụta, obodo agbara ọsọ, oti mkpu a na-eti, igirigi ukwu eze, okoroko, ọ bụkwanụ nnukwu mmanwụ. Ọ ka o mere. Igbo karịrị ife ha na-eme. Etu ọbụla o si na-adị, ọ mgbe ahụ ọ na-adị akawanye njọ ka ọ na-ebi. Ọmụọ bụ Nwankwọ na Ohe Nsụka, Nwakịtịkpakpa, Nwike Jọkwa, who born the people who say that Igbo nation will never arrive. Orugoro mgbe eji ama mbe na-abụ nke bụ oke. Ọtụtụ ndị Igbo si na gịnị bụ nsogbu ndị Igbo. Bịa n'Obinwannem Igbo TV ka ị mara ka o si akpọtụ. Anyị mara nsogbu anyị anaghị agbagharị ka ose okirikiri maka na anyị mana ya mara ihe elu. Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m unu uwe na-asị nke onye chiri ya zere ọka kwa mụọ nwanne unu nwoke Ugwu Okechukwu, Mazi Ugwu Okechukwu, maka na Mazi na-asị na ọ bụ nsọpụrụ ka ọ dị na ndị Igbo nọ n'ụwa niile kwesịrị inye m nwa bụ Mazi Ugwu Okechukwu nsọpụrụ. Mazi Ugwu Okechukwu bụkwa onye nke na-ewetara unu akụkọ nke ụwa ka ọ ha n'uju n'obi Obinwannem Igbo TV. Ọ kakwa onye ha kpụ n'ọnụ, onye ha na-ekpu anya ka ndị oshi, onye ha sị na ndị ụwa ma mma, ya ka ji si na ụwa ga-ekpu, ụwa ga-ekpu. Ma ọ bụrụ na amara onye bụ Mazi Ugwu Okechukwu, ụwa ga-ekpu. Ọ challenge to ndị Igbo nọ na social media, maka na ihe dị n'ụwa bụ onye kwụbara aka ya ọtọ bụ onye na-afụ Chukwu anya, according to ka o si wee dị n'akwụkwọ nsọ. Mazi Ugwu Okechukwu abịaghịkwa n'ụbọchị tata. Ụbọchị taa bụ nnukwute ụbọchị ka ọ bụ n'ala Igbo. Tata bụ ụbọchị Orie Mmiri. Ọkwa ya taa bụ ụbọchị Orie.
o nwere ndị okenye na-anọkọtakwa abịa si anyị nke a bụrụkwa nke bụ nke a bụrụ nke bụ nke nna okenye na-abịa echenjicha usoro ndị Igbo unu ga-akpachapụkwa n'anya ọ bụghị unu nọkọta na ewepụtara anyị ofu unu wepụtara anyị God unu sị na ọ bụrụkwa God unu wepụtara anyị Chukwu Okike abịa unu asịkwa na ọ bụrụ Chukwu Okike abịa unu wepụtakwara anyị Eke Orie Afọ Nkwọ ajụchakwa unu asị na omenidi na anyị nidiri na-abụ unu ka nkịta ahụ because ọ bụrụ na unu dị confused na anakpuo unu nwa na-ekele n'ụlọ bụ anyị ụzọ wepụta ụwa because I know they see all of you like a human being. Onye ọbụla bụ onye tọrọ m n'ụwa na-ada eme ife m na-eme na-ada agba mbọ ka ọ napụta agụghị ọkpụ n'ọnụ ịma na onye ahụ enwere ike ikwudo mmiri ihu n'ụwa niile square bụ n'Igbo onye ọskwara bụ the highest billionaire of Igbo race. You cannot stand me because I am challenging all of you whether you are rich or you are poor. You need to teach your children what your father teach you. So ọ bụ na papa gị kụziri gị arụrụ ana kụziere ya arụrụ ana abịa na-eme ọrịkọ gọọmenti abịa na-eme ọrịkọ religion. Many of you people amaghị ebe unu si bịa ụwa. Nna akụziri unu nke ndị ama jụụ maka Nsụka ọ dịka unu anaghị aghọta ihe na-akọwa nsịkwanụ ka ndị na central unu na-agbakwazi ọsọ na-atụgharị ya atụgharị so anyị ga na-ekwukwa nke unu gwara anyị maka na almost ndị Igbo niile bụ ndị gụrụ akwụkwọ bụ na ihe ha gụrụ bụ na gọgụrụ ka ha gụrụ iju eje sacha gọgụrụ ije mana mụ ọgọgụ ka m gụrụ ọ bụrụ ọgọgụrụ ka m ji ezi oziọma so and oziọma na-ezi all the against of those people that are talking about Biafra restoration. Oziọma na-ezi they against Christianity. Oziọma na-ezi they against Jewish. Oziọma na-ezi they against Muslim. So nyaka ji na-ajụzi unu nwa bụ dị na-ekele m unu ma Igbo culture or Igbo lineage or Igbo whatever. Why can't you people stand up and openly and defend what you think you know? Onye mere unu ndị arụrụ ana. Onye mere unu ama nweta ihe ọ bụla na-achọ n'ụwa maka aka unu adịrị ọcha. O nwere ihe unu megide n'ụwa aka unu nweta ihe unu na-achọ. Unu ama nweta nwe because unu bụ ndị arụrụ ana. Ife unu na-eme n'ụwa bụ ihe ndị ụwa ji akpụ unu asị. Pretenders, blackmailers, propaganda, lies against yourself. Unu na-eme expect ka ndị ọcha bịa nyere unu aka. Uchi ndị ọcha. Today unu China ga-eji unu ụka na-aja esekpu arụ n'iru fada. Today unu nwane unu ga na-akwado ka unu ga-esi wee mee politics, mee campaign tomorrow. But tomorrow, next tomorrow, some people where they claim say na be Igbo, they go come on social media, they talk nonsense about Biafra, they talk nonsense about Nnamdi Kanu, they talk nonsense about Simon Ekpa, they talk nonsense about governors, they talk nonsense about Christianity. Almost all of you where they talk nonsense, can na say, gini mere oji dizie kuna ga kan na unu we mari form na bobo. Because everything you know about Igbos are nonsense. That's why you will remain in an Igbo nation. Mona Biafra bros obo, they don't feel stand for me. So here na choose kita Igbo nation. That is people unu bumu Igbo. Unu bumu Igbo. Achos me my ihe meru na ujibru m Igbo. Achos me my ihe meru na ujibru ndị Igbo. That's my mission. And I don't mind your mother yon na my mission. I don't want your mother yon na my ideology. Ihe na gwa gị bụ na enwere ihe megide nu ka aka kpuchi nwa ọnwa. Odoro possible. Unu na-achọ onye nzọpụta. Onye nzọpụta bịago ọmụ abụ Mazi Ugwu Okechukwu. Nwa nkwo no he Nsụka, nwa katakpa Nsụka nwa Ikejọkwa ọmụ abụ onye nzọpụta. Anụ nga na-agwazi unu ero. Onye amenji wee so gbuo onye ọkara obi ka anyị nọzi n'ime. The truth that is cover Igbo n'ala Igbo ma cover Igbo worldwide. We must open it. And we must start from ourselves. That is why nje abụ m na social media. Achọ m ịma maka followers. Achọ m ịma maka shares. I will keep saying the truth as it was in 10 Commandments and as it was in my own kingdom. So no na gị nwa nwogu boy na-eso Obinwannem Igbo TV. Anywhere you find Obinwannem Igbo TV, you are blessed. You are really blessed. Do you know why you are blessed? You will not buy like a nobody. You will buy like somebody. That is why on Obinwannem Bonosobo if I do ebiri n'ụwa. Many people will go and say they are to chisie benam. And then many people. Odika imahonyo Christianity will go and say si chisie benam. And then the Christianity na labai, we mention them, we keep mentioning them by their name. And we are keep telling them that they have betrayed our ancestor, my ancestor. Maybe because if I say our ancestor, maybe you can now think I'm talking about you. No. Christianity destroyed my ancestor. I stood in the global world saying that Christianity destroyed my ancestor. And as they destroy it, their members and their team still in Amaji, Omakashi and Soka.
So it is time for us to know who are those people that are following the law of government or the law of the traditionalists. Because it is time for us to say the truth. A lot of people are going through of many difficulties because of what Christianity brings to us, because of what Muslims bring to us. So we that don't believe in all those crack structure, we need to speak against them. We need to tell the whole world, whether they have to tell us what is the structure of Christian and what is the culture of the tradition and what is structure of government. You need to ask questions. Don't be afraid of what you are acting. We are the savior. We are the creator. We are the one that challenging government that making things to become difficult to the human being. So you have to stand strong with us. Biafra is coming in 100 days, but you can never see it anywhere. We're not here to tell you to read Bible, which can never help you in your generation. We're not here. We are here to tell you that the Chukwuemeka Eri ha gwara anyị as papa anyị ha. Ka ha gwara anyị because mụ nwa na ụmụ ana m ajụgide ese jụrụ ese ebe ọ ga-abụ nne gị yọfọ nne gị bikpie utuye ka ife ihe dị n'ime. So onwe onye ga-aghọrọ inwe ụmụ n'ụwa dịka Chukwu si nye m amamihe, dịka Nkwonohe Nsụka si nye m amamihe, dịka Amaji si nye m amamihe. Onwe onye ga-aghọrọ inwe ụmụ. Enidoghom ego social media. Enidoghom anybody contribution on social media. What I need in your social media, give me your details of who you are. Forget about the race. Give me the details of who you are. If you do not give me the details of who you are, as only 100% of only worldwide, you people will perish before your time. Because now going on about giving more. Many of you people just on social media, they betray them mad, they deceive them mad. Because Owaga Jugo Gaju, because they would go Najurajo no one. Because he mega jife, Izugori, Ibugo Madu, Imegi Hojo, Etugase. Ibiaze ka anyị na-agaburu ofu nọ na Biafra nọ na Nigeria government nọ na omenala Igbo nọ na traditional ruralist nọrọzie Obinwannem Foundation iche na wetu anyị mere njọ na mere njọ emere m njọ abụrụ m onye njọ abụrụ m onye ori mụ na ga ma nọnwụ n'otu onye mee nje asị na onye ọbụla bụ onye feel that na mụ na ụmụ ihe na-ekwu bụ ihe egwuregwu na social media. Join Obinwannem Foundation right now. We are looking for stakeholders, those people that are going to stand for the truth and honest and transparency, because I will destroy all of you. I am coming to preach the gospel of God. Onyinye nke Chukwu, ụzọ Chukwu, amara Chukwu, ịdị n'otu, Onyeka Chukwu, Chinedumu. I cannot be preaching. I'm a preacher that is going to preach everything that's going to expose Pope. Very soon. I will know their name very soon. Because they are human beings like you. No God create them. No different God create them, create you. No different God. Every God create all of us. So it is time for Igbo Kunite Kaijezo Kai Nalabai. We are not looking for any other person property. Igbo, we don't supposed to buy our land. Mana Kuzuru Obinwannem Foundation stand for like a buy stakeholder or buy membership. Because I have to go straight to the mission I created. So that now all of you will know that no one can move without condemning all those one that is destroying our people till today. And it is time for debate. I'm going to change this video. We're blackmail the matter. Put a lot of Igbo people in a misleading information. Today, many of them will come in on social media talking nonsense, making people to believe that they are in the right channel. But it is time for us to know Konya Bonye Chukwunyere Onyinye iji wezoputa ụmụana na ala nsọ. Onya ka anyị nọzi now. So don't kujala. Maka na atra igomi ime ka unu mara that n'ụzọ unu na-aga n'ụzọ adịrị ya. Mana many of you people ka gba mbọ na-emesi ike. Ana onya ka anyị wee so na ọ bụrụ social media ka anyị ga-eji wee meri nwa ọgụ a. Ọ bụrụ social media. Maka na ọ bụrụ that nọ na social media na-ekpukwa ndị mmadụ anya ka isi ekpu m anya, ọ ga-afịa gị ezigbo arụ. Egogo ndị Nigeria gọọmenti egogo ndị bayi nọ na social media na nga na-akpọrọ gị afa ha na-ewepụta picture ha na-egosi gị because before ma na-anwụ or before ma na-ejekwu ndị egede na ndị mmụọ because ha na-ha anwụ anyị na-anarị igburu anyị egbu anyị eji aka anyị na ife niile nwechara ọnọdụ Chukwu nna anyị dobere anyị ya ifuge. So before m nwa anakwu ndị egede aga m eme ka ndị niile a ga-etinye face ha n'obi nwanne Igbo TV bụrụ ndị nke unu ga na-enyomi ezinụlọ ha na ndụ ha wee ruo mgbe ha ga-ahapụ ụwa. Kọsa ahụgo m iyi nke ikpeazụ a. O kwefuru ka si wee bido na Rome Cardinal Rinze ka na-etibu unu kịta ntị igoro unu ndị fada na bless ndị fada kwe ihe ndị anyị niile n'anya ọ bụghị a problem, ọ bụghị a crime,
mana m ga-agwakwa unu na mụnwa na ụmụ sokwa wee bụrụ katọlik nata oririkwa aka n'isi. And enweghị onye ọbụla, even Pope cannot tell me what I will do to please myself through Christ. It's not possible. Because orugo mgbe anyị ga-amazi ihe bụ Christ. So orugo mgbe anyị ga-agwa unu na ajọ mmụọ si owere ba nne anyị afọ niile ka anyị ga-ama ka esi wee chụpụ ya. Because ihe na-eme ndị Igbo si ndị Igbo n'aka and anyị ma. So we don't need to be hiding it so that they can repent. What we're talking about too, you must repent. It's not about calling Jesus, calling Father, calling Pope, calling Bishop. It's not about that one. Those things is nonsense. You need to wake up and stop doing evil. Evil is not in Bible. Evil is not in ancient days. Evil is with you. Evil is with you. You are going with evil. You are going with goodness. So whenever you do evil, it is for us to tell you you have done evil. How can we know who is evil? Iwu obodo tinyere na onye eme ihe dị na onye ọjọọ. So we need to look for those people who ndị na-protect ife ọjọọ, kpọzi ife ọma ihe ọjọọ, kpọzi ihe ọjọọ ihe ọma. We need to seek for that. Onye ka anyị sị, join Obinwannem stakeholder, join Obinwannem Foundation. Let us go and make our people to be great again. Ọ bụrụ ihe social media. Adịmayo biko. Ọ ngana nwere na mmụọ ka m ji ekwu okwu. Adịmayo biko ama m n'ihe niile nkarịcha fancha niile na mmụọ na mmadụ. So not come that na unu cha niile onye chọrọ ịdị ogologo ndụ o seti ya, onye chọrọ ịdị short life o seti go, because na ala Igbo will be great again. Otu anyị si ekwu ya n'okwu, ala Igbo must be great. So let me now let everybody understand that na ka anyị mee ka onye ọbụla mara na n'oge erugo mgbe anyị ga-ekwube eziokwu ka o si kwesị ịdị. M ga na-akụziri unu ihe, mana ihe m ga na-akụziri unu bụ eziokwu. Ya ihe ji akpọ this vision nọ n'ime na oziọma Chineke. Ya Chineke kere ụwa. Oziọma ya ka anyị na-agbasa. So anyị adịghị mmadụ anya n'iru, anyị mara onye ukwu, anyị mara onye nta. So what we need that na ndị ọcha Islamize our home through our people. So we want to know why. We want to know why Christianity Islamized Igbo race, because Igbo is there before Christianity. Because the Kita Abram Bega Bunogana say America come and help us, Britain come and help us, Israel. That is nonsense. I don't believe in crack. You didn't have nonsense, you didn't have politics. So what we are talking about that enwere culture na mubinyem na mo nji arụ ọrụ n'obi nwanne Igbo news. Eji mi arụ ọrụ, and I challenge all Igbos worldwide, educated, uneducated. I challenge all of you. Why did you people accepted Christianity? And what is the purpose of the acceptance of Christianity? I need to me now. We have to also agitate against Christianity being in Igboland. We have to make a move immediately, protest everything in the whole world. Christianity is not helping us. Christianity is not making us to become holy. Christianity is not making us to see our heaven or see what God presents to us. Christianity is even also go extended in a way that is our people have become criminals, bandits. Our people have become a sexuality people. Na huo haka n'ike. Na eru haka, nwanyị anaghị achọzi nwoke. Maka na onwezi toy ndị ọcha Christianity rụpụtara. Christianity build something that will make them to remain like a father and sister. So we need to condemn it. We need to condemn it that I don't need to associate with myself to those who call themselves a Christian, Igbo Christian, but you cannot say the truth. It's better for you people begin to differentiate. Because I'm being recalled with unuwabu pretenders. You people are pretenders. Those of you where they claim say that what we are seeing is true, what we are saying is true. You running away from the coming together. Let us preach the gospel without fear. But join that stand against Christian global. Because you are not strong in what you are saying. Onya kunu mekwa kopte ndu mi Igbo tie na Biafra we go hawayo gukase hawayo bịakwa were na ndika na Simon na-ezuzugara na social media. It's not going to happen again. Obinwannem ndị Igbo. It can never be happening again. Either all of you join, let all of us go and ask a normal question to our Christian leaders, to our governors, to our senators, to our traditionalists, to our vigilantes.
let us ask them a very, very thorough question before we begin to come on social media to castigate each other. We know our problem. I maybe problem is problem must never in Bosiafa. We need to go back to our villages. Christianity is not our villages. Church is not our villages. Government house is not our villages. Market is not our villages. When you close church, where are you going? When you close your business, where are you going? When you close your office, where are you going? That place you are going after daily activities, it is what I'm asking you. Who are you there? Who are you there? Make una know they bring propaganda about Biafra, propaganda about Nnamdi Kanu, propaganda about Simon Ekpa, propaganda about P2B, propaganda about Ndianene Klemu, na hana be Chibu, Papa na Mama ha, nemo ho future, nemo ho level. No wa. He una jisnifa ne destroy the children of the Most High. Because someone no chitere ndi ahụ na-enwe ha ọnụ n'ụwa niile. Maka na emere mie ya ka nji mara ofu ya. Ndị sị na ha bụ ndị ọgaranya bụ ihe mere na ndị ogbe ya na ha ga n'iru. Ndị sị na ha kpatara ego bụ ndị mere na ndị mmadụ na-atazi afụ. So I am here as onye ndu ha n'ụwa niile. I make sure that na ndị ahụ na-enwe ha they must have. Maka na ka anyị ji wee nọ na human rights country. So na ọ bụrụ na ị chọrọ iso m wee jee njem a abịakwana na-emere m na-abịa ka m na-agoro ka ọ na-abịa ka ịkwalite m akwalitekwara m stay in your compound, stay in your compound. But ọ bụrụ na ịma na ihe na-ewute m na ka o si adị m n'arụ ka isi wee mara ya ka isi wee chụ ya nwanne join ya Obinwannem Foundation. Let's rescue our people and give our people dignity back. Enwe ndị chọrọ udo, enwe ndị achọghị udo, then ka anyị kewasị onwe anyị. I will not follow Biafran that is not unity. And I will condemn them, and I will expose them, and I will make the whole world to know what they are using Biafra to do in our land now. I will the same thing going to let the whole world know what they are using politics to do our people. Our people are crying and running away from their blessed land. Nobody is talking about it. Nobody is just even care about people that is in at home. Ezibego mozioma chukwu. Tupu all of you about on social media. Ezibego mozioma chukwu nke bụ that na mmadụ ekwesịghị na-anwụ anwụ n'ala Igbo. Na ihe unu na-eri cancer everywhere, criminality everywhere. Nobody talk about how we stop. In on America now talk rubbish. Makana inwego permanent documents, inwego passport. In Canada now talk rubbish because inwego permanent resident, inwego permanent passport. That is why you cannot come boldly to stop governor to intimidating the masses. Okumunego. Mako yibo no na so deceive all of you. Masses and this and that, it become like as if they say we are not one blood. Obo yibo no sugide Christianity no join the biambegide run. Only way you will bruise John mad everywhere. You cannot think about your people. Inwe ike nwe echiche maka nwanne gị. Inwe ike nwe echiche maka obodo gị. Inwe ike nwe echiche maka ụmụnna gị. Inwe ike nwe echiche maka ụmụada obodo gị. Inwe ike nwe echiche maka ụmụ ikorobịa na agbọghọbịa obodo gị. Inwe ike nwe echiche maka ntọna na obodo gị. Inwe ike nwe echiche gịnị ka ga-eme ka echekwaba nna gị ka ndị be nna gị ga-ekwuru gị na ọ bụ na enwe ka ozu akwa ha akwa kịta efuru gị ka onye na-amaghị efunata gị be nna gị nikwa gị na be nna gị ahụ na-agbara ọsọ kemgbe dị ndụ. Mgbe eji echetezi unu bụ mgbe unu nwụrụ anwụ. Mgbe obodo ji echeta unu na mgbe obodo ji eri uru ihe unu nwetara bụ mgbe unu nwụrụ anwụ. Unu na-asị na ọ bụ gịnị ka unu ga-eji nweta? Unu ama nweta nwa ala Igbo. Onweghị onye ga-enweta Igbo nation. Enweghị onye ga-enweta nwu peace na Igbo nation ma ọ bụ onye ga-akọnka nwu Igbo nation ma onye ga-control Igbo nation without aka gị dị clean. Enweghị onye dị ndụ n'elu ụwa nwere ike ikwu maka Igboland. Ebe ha na-akpọ Igboland. Ebe ha na-akpọ Ekeland, Orie land, Afoland, Nkwoland, nke ọbụla bụ ihe iji mara ya na mmụọ. Enweghị onye ga-convince nwu mmadụ dị a na-enweghị onye fugoro n'ụwa aka ya dị ọcha ga-stand nwere Igbo nation. Enwebeghị onye nọ n'ụwa is a challenge to the global. Enweghị onye nọ n'ụwa aka ya dị ọcha ga-challenge ga-control Igboland nọ na mba akwụkwọ ụwa na ha challenge a corruption bandit, a corruption humankind, a corruption, a liars, a propaganda, a blackmailers. And unu na-afụ ihe na-emenụ na ihe na-ekwu na social media. Unu pụtara na-achọkwa ka emere ndị ọjọọ ebere, imere ndị ọjọọ ebere. Then ndị ọjọọ ahụ ga-ejikwa gị wekwara ngwa ọrụ. Na to the last, it better for say the truth. I don't know maybe ime otu.
abịa maybe ime club, abịa maybe that is why let us start this, let us study. That is why without that, I rather to stay on my platform to be preaching the gospel of Chukwuemeka, to be preaching the God of nature, to preaching to the spirit of the nature and making people to repent and stop from evil. I'm a preacher. I'm on your Zioma Chineke. I will walk with my body until I weak. I will make sure that I walk with what I will use to take care of myself until I die. And if I see that no cantabazi afun kanu ahom ejimaka m hapo no honye m na aju wo na madu na mmụọ. On nkuzi akuziri mediji this stupid today. Okay, so we kuzeri nkuzi kiji this stupid. And that nkuzi aka na choka nton no kinyere onwe aka. It is for you, not for me. It is for you. If you like, or about age, or about money, but nothing. Because spirituality people does not request all those material things in the world. So, unugama that na onye ziribia ziozi the case we ziem bia ka Okechukwu. When na dem na ya niru, obuna asisi kenye nwayo, nwa mu obere, nkenye nwa obere waba. Asim kenye gnukwu waba. So, kenye no bia kenye kange kenye. Many of people mu aga guru na aga me edozi mu ala Igbo. Una na-emekwa ka una mara no nwe ihe ekwu. Mana onye ọzọ ya ekwu, nwa onye ga-ekwu nwe. Eji m structure, eji m evidence. Ngeji we dozi nwa ala Igbo. Mana ndị isi ndị ọzọ na-eso ejiro structure. So unu ka na-eso ha shiprishi, unu ka na-eso ha blindly. And unu ga-eso gide ha pụtakwa ha ga-akpọkwa m afa. Maka ọ na ha kpọrọ m afa m ga-destroy kwa ha ncha niile. Because no nya bụ ife ha na-agba gị na-eso okwu n'ala Igbo. Because many of you people amara ya na structure of leadership. Una amara ya, ụfọdụ mara ya jizi egwu wayo. Una ama structure of security. Ụfọdụ mmịa ji egwu n'wayo. Una amaghọzi structure of family. Ụfọdụ Maria jizi egwu ndị mmadụ wayo. Gwagodu m ihe unu nwa bụ ndị oziọma Biafra na-akụzi na social media. Na-abụghị sexuality, division, blackmailer, propaganda. Tell me what you people are teaching the world. Tell me what you people are examining people to be like you. Tell me the preach of all Biafrans. Can I know the preaching of Biafrans? Can I know the preaching of the Christianity? Can I know the preaching of those who claim to become a family helpers? Kedu onye ga-agwa m ihe Biafra na-akọwa? Kedu onye ga-agwa m ihe ezinụlọ na-akọwa? Kedu onye ga-agwa m ihe ndị otu Kraịst na-akọwa? Kedu onye ga-agwa m ihe politics na-akọwa? Ka unu wee fụ na ụwa unu batara n'ime bụ ụwa mmebi. Unu cha batara ụwa mmebi. Ano onye aka unu chọrọ imebi ezigbo ụwa. Mana anyị nwa ama nọ ndụ unu emebie ya. Oles na Chukwu nke kekwara ụwa ka emebie esi n'aka unu. Na Chukwu ahụ bụzi Chukwu nke nwe ụwa. Which is na ọ bụ na Chukwu nke nwe ụwa. Ịma na okwu niile nna anyị gwara anyị na mgbe anyị na-eto eto bụ okwu ụgha. So na nna anyị ga-ejizi anyị ezigbo ụgwọ. Anyị na-anwa anyị na-ejekwuzi nna anyị. Jezi akụwazi ya azụ, pịarie ya azụ. Send it to exile. Because I'm a one of person believe in this world. Imagine God will deceive them. Imagine Chukwuemeka will deceive them. Imagine anything. Pope Francis, Pope John Paul, Pope Cardinal Eze, Bishop Father, this and that, God lawyer, this and that. In when the deceive them, you can never in your generation to use something that man-made, created, or designed, or write, deceive somebody like me. It's not possible because I know the truth before I begin to do what I'm doing. Because I believe in truth and I believe in transparency. That is why you have a name. My name, man, I'm not there. I will not pity for them. I need a bofu, so we don't have a demarcation. So before Managabani preaching of the today, one night okay, Bukwa Patron, Obinwannem Patron, and Igbo Nile, Unumakonyo, Chukwuemeka Eze Eze 34. 34 and agwagi here bụ ebia igenwe 31. Igenwe from 1 to 34. So automatically kingdom ahụ enwego igwe nke mbụ nwe igwe nke abụọ nwe eze ọdụkọ eze ka a na-azi eze ya eze mbụ nwe eze abụọ nwe eze ịtọ wee nwe eze nọ wee nwegide eze wee ruo na 34. So nyawa bụ nke 34. So nke 33 pụ ha na nyawa bụzi nke 34 ewe banye. So Emeka eze bụ nke 34.
onyenwa ka anyị mere patron of Obinwannem Foundation ala Igbo niile ọdago anọ na be ya kwa na obi gad ebe anyị jere wee celebrate ya Obinwannem and launch kwa na Obinwannem in 2021. So if I na-eme bụ ife ndị Igbo mara anya, we have been asking questions. Anyị na-ajụ question, anyị nọ na social media, ịbịa social media na-achọ ya ga-eso. Mba, anyị nwere ihe anyị ji aga n'iru. Onye nweghị ọ na-aga n'iru na-achọ organization ọ ga na-akwado onye isi fa na-akwado ndị executive ha wee happy na-ekwu ihe eji maka ya wee create organization ha. Ọ ha bụ ndị mgbu enwere na social media, and very soon before the ending of this year all of them will run away because they will not see anything they will use to talk. Because anyị chọrọ ịkụziri gị ka ị mara ife bụ nsogbu na IPOB, mara ihe bụ nsogbu na Biafra, mara ihe bụ nsogbu na ala Igbo, mara ihe bụ nsogbu na Nigeria politics, mara ihe bụ nsogbu na ịzụ afịa, mara ihe bụ nsogbu na nchekwa obodo. We are here to clarify it to you. We are not ebe aka na-ekwu eziokwu na ha akụmiri. So it is depend for those people anyị ga-eji na-ekwu okwu ka anyị ga-eji na-ayọ biko jiri nwayọọ na kpobe nna gị. Igbo na-abịa idozi onwe ha. Igbo nation ọ bụrụ ha na-akọ ogologo akụkọ. Igbo nation tọkasịrị Biafra alụ. Igbo nation, without Igbo people, Biafra is no way to be found. So respect that Igbos, and you must respect their culture, and you must obey their culture, and you must speak like Igbo when you want to speak on behalf of Igbos in Biafra struggle. It is very, very sure and very important that you begin to listen to me, because Yoruba, they respect their culture, Hausa, they respect their culture. And you are the one that also mocking us. That you don't see Yoruba how they come together. You don't see Hausa how they do together. They do things together. Because of that, I am here to educate you the reason and what triggered them to become one. The man of Igbo culture. You know they do them. Igbo tradition. You know they do them. The one that they do, now the fake one. Now the propaganda one. Now the one who is toro. Now the one who is na drug dealing na no one. Now the 419 computer Yahoo name. That is the culture you people use to protect it. You people change the original culture of Igbo race. You people change the original culture of Igbo man that is conquered the land you call the land of the rising sun. Before you want to use Biafra to destroy it. Because all of you, this new generation, created Biafra to destroy the image of Igbos. And I can challenge all of you worldwide. Because I am already inside it and asking question, who are you people as a Biafran? Who are you people preaching? Who are you people preaching to? Onye kunu nezi ozioma na Biafra. Onye kunu chọkọ ọnụ onu na Biafra. Onye bụ onye hibere this Biafra. And onye bụ onye ahụ bụ onye chọrọ ka Biafra bịa. Ga-efukwa na ọkụ unu nwa bụkwa ndị na-eklem n'ụlọ bụ ndị Igbo. A na-ajụzụ unu kedu ihe meziri Igbo? Ọ bụ na ọ bụ Biafra bụ ihe bụ Igbo. Ọ bụ na Biafra bụ ihe bụ Igbo. Otu a Igbo si wee nọrọ already. Na ụmụ onye na-fightiri Igbo. Na-abụrụ sọsọ mụnwa. Na ndị ọzọ bụ ndị pụtakwara ka ha try ya ka ha fightera the suffering and the effort of Igbo gbogbo. Many of them bụ onye pụta dịka Chukwuemeka nke a na-eme nna mme TV. Iwetago afọ m ka o si wee mekwa Igbo Unite. A na-afụcha mgbe very soon I ga-edebere na akwụkwọ one by one office nwere office we need to close it down. Because we have Achibia make it up. Who are those original Igbos that are going to protect the effort of our ancestors? And we need to talk about who are the original Igbos and what they used to know Igbo man when they see it in all over the world. Those characteristics must be applied immediately. So many of you people where they claim say una be Igbo, but una know they talk about Igbo. Obu no be Igbo bu Biafra today. Obu no be Igbo like Oto Ojukwu ju ketete n'ụra snob is Biafra. Obu no Ojukwu usuru Igbo we fight here for Igbos. Ogadria very easily to occupy the whole world with the structure of Igbos, which is never change and never can change. On trendy drug dealers after change here, or trendy 419, yabundi Yahoo after change here, and how change through Christianity, change through claiming people where they claim say they are traditionalists. If you get so, and the government help them to make it possible. That is why if you go to government remain the sponsors of our slave trade. Government remain the sponsor of the slave masters, using our name, using our people to accomplish it in our land. That is what the main important what makes you to be confused.
You are confused today because in nature na papa no noche, no papa ejimota, in that cause of Britain. Give one about Britain, that is their problem, not America, that's their problem. It is because your father directed your mindset that it is Britain your problem. It is America your problem. But it is not America or Britain, it is your problem. Your problem, it is that your father they use as a tools in that land. Call governors, senators, church leaders, traditional rulers, ndeze, ndigwe, na ndini na the youth, which is even a government in National Youth Council. National Youth Council is around the whole Nigeria. They use them, they accomplish their mission. Those in National Youth Council are the one that bringing message to Nigeria government, so Nigeria government will know what is going on in the area. So automatically, if we did not come and say the truth, we can never be free. And that free you are looking for United Nations is nonsense. That free you are looking for Israel is nonsense. That freedom you are looking for American is nonsense. You are a deceiver. All of you are a deceiver. And that deceiving, you are deceiving our children. Our children will never forgive all of you when they see people like me preaching. Because that all of you knows that our help is on our hands. I never see any white man in my land commanding my land to do what they like, except onye Igbo, bonye kwetere no get destroy ndị Igbo. Except onye kwetere no get uka Christ will destroy my kingdom, my heritage. Many of you people now then on social media preaching word of God. Which word of God are you preaching? Let us preach word of Umakashi. Let us preach word of Ogunwugu. Let us preach word of Amaji. Let us preach word of Nsuka. Let us preach word of Enugu. Let us preach word of Eze Chukwuemeka. Let us preach the word of Okechukwu. Let us preach the word of Obiagedu, Amaku, Chigbo, Okudiri. Let us preach the word of them. They are living. They are still living. Those that has already died. We need to preach about them. We need to talk about what they did before they go on, before they join our ancestors. You need to stop using Bible to deceive our people, using Bible to make our people to believe that there is a history that is in that Bible that related to our land. I command and I challenge all the Ezes, Igbo worldwide. All of you are evil and you must repent. By one kono hesuka, you must repent. Did I say what? You all must repent. Because our children that living in abroad must be educated what our fathers have been doing to destroy their children alive. Liars, pretenders. The reason Eze Chukwuemeka Eze nke 34 nya bụ ịbịa n'olu Igbo asị na ọ bụ 13 na 4 so na ịnanya the man bụ onye nke gbasiri ike ga-amata ife anyị ga na-ajụ ya na reason ejibeghị na chiazi jụ ajụjụ dịka wa general patron onye anyị nwa chọrọ ka anyị were tụwata mkpụrụ obi ndị niile bụ ndị nke ha furu efu n'ala Igbo because of the betraying of Obinwannem administration in Igboland, because of their betrayers, because of their wickedness, because of their envy, propaganda, lies, evil acts of Obinwannem Digbo, Ali Bonine. They betrayed the gods of the land. They betrayed the message I sent them from Germany. They betrayed it. And all of them will suffer if they did not come and confess what is chasing them in Obinwannem Foundation. What is chasing all of you? Because all Obinwannem have died. Because when I told all of you that immediately you join any WhatsApp, you are going to see me, you have joined the WhatsApp of Arusindi Igbo. It is me. You have to repent and tell the whole world who you are. Forget about others. That is when you know who you are. Don't tell me about others. Tell me about you. That is why I bring the registration of Obinwannem Foundation. Come and tell me who you are. I will tell you who I am before you begin to preach about the gospel of the truth about Igbo all over the world. You don't have right to talk about Igbos where you are not an Igbo man. You don't have right to talk about Eke where you are not about Mweke. So you have to talk the one you know. So
Igbo nation. I not stand in Biafra restoration without recognizing me as Igbo. I am not standing with Biafra restoration without seeing me as Igbo. If you do not see me and I'm coming to Biafra to protect the department of Igbos, that is why I'm there. If anybody controlling Biafra struggle in the whole world did not recognize Igbo people in the Biafra and give them chamber and the position they will use to protect those that believe in our ancestors, the Biafra struggle will be no more to be found in Igbo nation. Ịchọkwa gị ma aka ka nrie unu niile na ndụ nrie unu niile na ndụ maka unu cha bụ ndị mmehie. You can never, none of your leader can do accountability. None of your leader and you people can do accountability of what you people are doing, Igbo people worldwide. Una cannot fit do it. Igbo nation must stand before Biafra. Igbo unity must stand before Biafra. I say so. Abumonya majo makashi nkede na Nsukka n'ime Enugu ala Igbo anyị na-ekwu ka ọ dịkwa m ọzọ. If Igboland stay good, stay calm, anything, other things will come fast. We are not going to support Biafra again if Igbo people are not coming together to tell who they are. They hide inside Biafra to destroy Igbos. Like the same thing Christianity did, it is the same thing Biafran government or Biafran people or Biafran supporter is trying to do again on my koro eyes. Or man, the possible. Onye it's not the possible. Because na anyị na-ebido na nne wee gụba ịjakpọ nwanne mana abịa na ezinụlọ na asma bụ nna ebido na ụmụnna so na ọkụ si adị n'ụwa ka esi ekwu okwu so ịma anọkọtasịrị na akọwa maka Biafra mana ịkọwabeghị Igbo, all of you are scammers. Ị ga-afụ mgbe oge na-emeghe m ga na-agwa gị ọ na-ada gị n'isi na-erepenti fast and imegharị arụ ka ime ihe ahụ na-eme as a terrorist then aga m enye aka mee ka ọ dụ ụda. Ihe ga-anọ bụ igeregere ọkwa na ndị ka kwuru gegide ntị ebe ọ na-ezu n'ozi ọma gegide ntị wee mụta o nwere ihe na ndị ka nyegoro na onyegoro 1 naira onyegoro 2 naira ọkwa ozi ọma ya kwuru ji eme mkpọtụ na social media. I will not give you the raw one. Ọmụkwudere nke ahụ ọ sịrị na onye na-eji ụka na-eji ọkụ mmụọ na me talk am now. I started it before you even talk am. Go and check my message. I am going to give you a message that you will use to hate yourself by saying by Biafra, because that Biafra they use on you. It is the same thing I will use to let you know that you already become an enemy of Igbo race. Isn't it stand Biafra, not Biafra before Igbo people to know themselves? Then we go to Kaime Yana challenge, open challenge with your camera. Anywhere, Facebook, anywhere, Google, YouTube, everybody know. Because you that are talking about Biafra are a saboteur of Igbo race. That is why the structure you are using in Biafra is a structure of slavery. And it's not going to work. That is why I'm telling all of you that claiming Biafra leader to go back to your village and begin to tell your villagers what you think about Biafra, not on social media. Not on social media. If you like Biafra, if you want Biafra to come, stop using Nnamdi Kanu to defraud Igbo, to confuse Igbo, especially those people that don't grow up in Igboland. Stop using them to defraud Igbo. Because we that is born in Igboland, that history said that we are part of Igbos, we must know how to know Igbo man when they are walking and doing things in outside Igboland. We need to know it now. Actually, I put on my mind. I believe that if you know you maka Simon, but then Igbo people, Igbo will be against you. I will make all of you to see hellfire in life. Ihe ga-azụnụ n'ụwa bụ respect and recognize Igbo nation. If onye ọbụla bụ onye Igbo na-recognize Igbo nation na-abụ ihe na-agwa gị na na-ebido n'ụlọ wee dịrị mapụ bilo. If you do not recognize Igbo nation, you automatically against Igbos. Ọ ebe nsi abịa nke a. Agwara m ndị anyị na-eme organize mụ nwa nọkwa na ịbịa sị ka nọ Igbo nation ka nna ọmụ abụ onye isi mba o. E nwere ebe ha na-eklem edekata n'enu edebe n'ala edekata n'enu edebe n'ala na ma watch ifa. Because they were spies that always attack Igbo nation. And the only thing they make a Chinese name matako wine, we quite very wine, we mara okay, and nine bu Igbo nation structure.
Man, immediately you apply Biafra structure, we are going to be perishing, and the world, our enemy, will be laughing at us. And I challenge anybody who talking about Biafra without talking about Igbo race. I challenge all of you that you're a scammer. You are a pure scammer. Do you know why you're a pure scammer? You're a pure scammer by Abumonya Amaji, Onyebeke Ebo. Abumonya Amaji. Amaji is a village. Onyebeke Ebo. That is number one question. You cannot be coming and telling me about Biafra, but I don't know your village. But when we are talking about Igbo, Bundi Biagrowa, where those Ben Namuna Ganabo, Ben Namuna Ganababro, Ebi na Eklemuni so when we kita, in a lake is like it, in a use is like it, but then were people who secured it, who fight, who died. Like what we say, people have died too much in Biafra, people have died too much in Biafra. Do you know how many people that died, that died, so that Igbo race will be ahead? How many Igbos can daughter use cast like? How many Igbos can they mad with the way we make caricature? How many Igbos? How many Biafras are you talking about? The reason Biafra appears in Igbo race is because of Ojukwu, Chukwuemeka Ezi Chukwuemeka. When we join America, we go check out the pattern of American, chop go use the pattern of American in Biafra. And forget that name of the Igbo man, and with the Igbo man like him, like his father, that is already protect and secure the land out of the same people he claimed he went and studied to. Instead of Unyawe Joyce of Mako Esiposi Joyce or Jurese. When may him Docha na Benia, Docha Wage they were Chiritaka, buy a Gucci, Nako Jibana Vricos, and many other people now begin to take Biafra again without asking questions very clearly. Many of all of you knows that now open each me is merenage. The same thing merenage make. You people never wake up for the truth. Claim to be truth. I follow Nandikan because he said this struggle of IPOB must lead and must lead in a truth and honest and transparency. That is the only thing I accepted in Nandikan in my generation. Because I am a truthful person and a sincere person and a man who can never fear even his father to say, Papa, you are wrong in the face of the masses. Does not mean that I have my John. Because all you say, Chukwujeku. Umoja were right to condemn you where I'm condemning my father. Nobody. Umoja were right to condemn you where you are condemning your business partner, or your colleague, or your kaba. Because somebody here jikoro no. Ono no when if jikoro genia, he will right in the person according to the law jikoro genia. So nene ekumaka Nandikano, mone ekumaka Simon Ekpa. On where law jikoro na hanabo. Nobody in this world can break it. Even the Nandikano brothers and sisters, even Simon brothers and sisters, they can never break it. Because of you people who on social media and nonsense. The day I will deal with all of you fake Biafrans on social media, Nandikano will never. You people are betrayers. Oh, we had Nandikano, your brother get protected to us. Can he hide you? We swear Nandikano Bamadioha. Or thunder of the justice. So you Nandikano cannot defeat himself, whatever he do. Then when we want to move ahead, nobody who not on social media be again Nandikano Kobuka great again. Unu China able saboteur as Nandikano now bara fuse, now bara political power. And I am which is no kukureku. Then when they get Jaffa we narele. If you get so all nu Jaffa and Nandikano nele, kai chokwazi gunu. Nandikano ahunu janarele. Now Biafra and Nandikano we now abandon that Biafra and make sure that we get who we are first. Igbo nation. Agama putane make unu chanine na ekwoku Biafra jegoru na ben na unu. Unu ga na goru ben na unu. All of you go back home. Biafra is not your home. Ibia na ala Igbo, enwere everything eji we mara ya sumu Igbo. Ibia na ala Igbo, Igbo nwere everything to stand as a nation. Igbo nwere extension to many countries of all over the world. Igbo no no wanine, mana Biafra no no wanine. Biafra no no wanine. Biafra, where is the Biafra state in Igboland? Where is Biafra land in Igboland? You need to get out right now before Chineka Bobu no Okona the whole world. Because now I get denkemu, I can make denkemu no China with the terrorists I had a cope with. You need to go back to your village and go and claim your village. If you really have a village in Igboland.
If you don't have village, you don't have right to come and tell us about Biafra. And you must bring your father and your mother and your children before you talk about Biafra. Because the Biafra Burugi Hunuji exercise the terrorists and pioneering in Igboland. I have the evidence. Because it is not what Nnamdi Kanu told us, you people are saying. And all of you need to go back to your father, to Umunage, to Umuneg, to Mado, to Muabogobiunu. You cannot stay on social media blackmailing and speaking against Biafrans that have a structure. Because Ojukwu will structure Ojukwu Biafra. Uwazirike will structure Ojukwu Biafra. We need to go and ask those people that they came for a reason. Before all of you people open Sigolo na ben now no poor, Jena ba Mantilo, from a Mantilo, Unamazi ben now, Namasbe coach Umunu, Unamazi even Iemerunu Juebru Mibo. Will Biafra let destroy in the mud? Feel that now Okechukwu will stand for all of you with this criminality mindset. It can't. Mbono bidoro well of ba Nnamdi Kanu only on radio. I know that time. Mbono bidoro love ba Simon about only on Facebook. I know that time. I'm on back account to man on all of you buchanda atro. Oh matro now. That's no seaside on the seaside. That's no seaside on the seaside. Oh matro kono. You cannot talk anything related here and here Simon here Nnamdi Kanu. No, because you don't have the knowledge. Brain no porabo, brain no muramu. You get him muka Simon, you get me muka Nnamdi Kanu. Then I get me muka Nnamdi Kanu Simon. You say na hamachi be your hater, don't envy. After Prime Minister Boro, una chose kono na Boro when achi, you a fool. After Nnamdi Kanu Boro, na choko na Boro when chiba, you are a fool. That is why that is all nice that na Eze poison nochi. Because na unuche na bunu ne mi here Biafra in a British structure that na ima support. We did not support British structure Biafra. We support a traditional structure of Biafra. That is where I stand. I can never follow all of you to fight in British structure. Something like Prime Minister, something like director, something like this and that. No, this is a business structure. It's not a race structure. It's not a national structure. Go and check national structure. You will understand what I'm talking about. That is why so many people was asking Nnamdi Kanu, what is the structure of Biafra? Because if you want to structure Biafra, you have to start from your village. You have to start from your village. Onye ọbụla bụ onye na-ekwu okwu Biafra mekwesị ibido from village. Oh, Igbo mere Biafra ji wee dị mana ọkwa ndị Igbo na-abịazi asịsị m nwa bụ onye Igbo na-ajụ ezigbo ajụjụ na ime Biafra nwana eji eme mkpọtụ na social media na-ajụzi ha kedu ihe unu chọrọ ime without Igbo na Biafra. The reason in for that na ha je recommend there no so Christian, Jewish, imagine tira e obere traditionalists. Then he doesn't have the leadership and we're only traditionalists in there. The same thing Nigeria government is doing to us is the same thing they are doing to us in a Biafra name. But that from your no now. Also, one person is watching for me. You can never win me in my kingdom. I launched the Igbo. Launch here, unity of Igbo nation. Unite here for any work lady. Chukwuemeka Eze Ningeku Makenge Tikita na onya mabonyi sharim. Ebunye everything, security structure, and mbunye kwa here na village structure, family structure, street structure. All the there. Before you challenge where Biafra be destroyed in my kingdom. You can never defeat me in my kingdom. You can never ever onwe honye ni munu get defeat nwa alibo. Highest unu challenge teacher one problem na. And no what problem it you meru na ebelo. Onwe because na the reason nu jagbaram because unu man oge ikperuo mgba ga ikpe. That unu man ma na mara ya niru. And unu try to protect the dignity of Nnamdi Kanu and dignity of Simon Ekpa. When they may be in Kebaro, that is why I have to report all of you in the government of the world. Because you cannot use Nnamdi Kanu to talk what he not telling you to talk. All of you are a betrayer. You are a betrayer. You using Nnamdi Kanu to claim you're a good person, but you're a bad person. You're a bad person. Speak on your own behalf. Don't speak about Nnamdi Kanu because Nnamdi Kanu is there. Why we are running away from Nigeria? Because if he don't do evil, their cabinet and their cabal will protect him. Then what are we now seeing and witnessing in Biafra struggle? Is it not the same? When Nnamdi Kanu do something is not making sense in what we are doing, all of you begin to protect him and forget that we are fighting for the honest and transparency and truth. So automatically, all of you corrupt Biafra again. And I cannot stand in Biafra that corrupted to speaking about my ancient fathers and ancient structure. It's not possible. I carry the moon on social media. You will later regret who I am. I don't even want a group. On a group, I am ashamed of myself to see an elder Igbo man talking nonsense. That means they are far away from my mindset.
And mindset can ask who can come and challenge me from what I'm saying. About somebody, talk about yourself, tell me about your father, tell me about your mother, tell me about your village, tell me about what makes you to become an Igbo man. Be challenge onye torogo na mmụọ. Unu eme Biafra. Unu ga-afụzi nke Chineke na jiwe wee kpọtọpụ na ọkụ. Ana m eche unu since kunu art ihe unu art. Ekwu Igbo nation is sure na ihe ọbụla na-ekwu without Biafra. That Biafra you are now talking about, I will paste them where they deserve. Unu ga-afụzi that na many of you people ekwu go a lot of word. Na-ekiri unu. Mana ọkịta ma Chukwuemeka Eze Eri ha ga-ekwu what did they stand for Biafra? Igwe Achebe Ọnịcha, Igwe Nnewi, Igwe Okoro, Igwe Ebonyi, Igwe Imo, Igwe Abia. How they must tell us what did they stand for Biafra? Why? How did they want it? Not on social media anymore. Not on social media anymore. Because no chaburo Kenya rana. When Nandi can no Hanes and Datro Nandama. I am an Ohanes and Datro by choosing one. Or when they choose another. And we any organization bring all the tribes of Igbos together around the globe. Or you'll be one and agitated for. And I got my way sweet math because Ndi Igbo don't deserve to be alive. Ndi Igbo don't deserve to be alive. Oh me Igbo be here na to do or the Kali Igbo kaya dem mozo. So Ndi Igbo bụ ndị nke gwọrọgoro ndụ ha, gwọrọgoro aka ọrụ ha, metos goro their dignity, metos ndụ ha. So Ndi Igbo ị na-use for anything you want to use them, you have to be very careful. Very, very careful. Because ha ga-achọkwa ka ịdị iwu ka ha si dị iwu ka unu china eburu ndị tara iwu ọ normal thing. Go to court ka ifu na ihe na-eme. So mụ na ga ma bịa na social media na-ekwu ihe mmadụ at na stand with my truth and my action and my question. So unu gere na na I don't have time to talk much when I know the truth. So now my akpọlite ndị ụmụ Igbo n'ụwa niile bịanụ ka anyị move je restore dignity of our people. Ọ bụ na ndị Igbo feel that na ife ha na-eme na ha ma kwụsị nwunye with what we are going to bring to their table, then we have to look for a forest. We are going to start building our home and build our security and build our culture. Or in India, or in America, or in Benin. If you don't want to live with the present people as Ndana, we need to go away. Indian America, when there is no Black India, and when there is, you cannot talk nonsense and come to them. They have everything to protect themselves. So Igbo nation, we need to go and separate from Igbo so that we can live goodly and live longer like our father lived. Not that we are going to live by our security. No, we are going to live by the way of our father, because that is the way our father trained themselves. That is the way our father eat. That is the way our father drink. That is the way our father chop meat. That is the way our father behave to the fathers. So that is what I am agitating and I'm advocating in Igbo race. The life of Igbos is no more in the life of Ndi Igbo. The life of Igbo man is not in Ndi Igbo. Worldwide, it's not there. It's not in Igbo World Congress. It's not in Zukondi Igbo in Hamburg. It's not in any part of Igbos I have already visited. So the life of Igbo is not in the life of Ndi Igbo now. That is why in Jasuzun, Obinwannem Foundation, I see about advocate here for Obinwannem Igbo by preach in Igbo, the place they have sinned against their culture, where they have neglected what Chukwuemeka Igbo. It is the Obinwannem Foundation how to integrate Ndi Igbo global. It's Obinwannem Foundation is going to rehabilitate Ndi Igbo. Because the same thing Boko Haram did to Boko Haram member, it is what Obinwannem Igbo need to do Ndi Igbo worldwide. Because Ndi Igbo need to be integrated and rehabilitated from their evil doing in this life. Because Ndi Igbo are evil doers. They are the one that is putting potty to the face of their fathers. And we need to do something fast. Don't ask twice. Locate my number and join. I need five people from every 5 states. Because we don't talk Omena Igbo again. Because a lot of women are Igbo.
ekwu otego nkwube na Igbo abụrụ ofu na Igbo abụrụ ofu na Igbo abụrụ ofu omenala Igbo abụrụ ofu ekwu katago me because of what I have experienced. People don't know. Ndị na-agwa na omenala Igbo niile bụ ofu bụ ndị dịka ndị ji egwu wayo dịka mmiri enwere ọkara agwụ akwa ọkụkọ tiwara akụ Eze Obi na Asaba ọfịa fụrụ agụ ọ ndị a bụ ndị ji omenala Igbo egwu wayo. So those people you cannot find anything we are talking on them. No. Omenala Igbo nwatakịrị dịka mmiri enwere ọ ga-adịkwa ya very difficult to come and talk with no more na na-ekwu okwu. So kedu ihe nyezi the privilege to talk now from my father kingdom, from the knowledge I have. Mmiri enwere erubeghị oge ikwube maka omenala be nna ya. Because when ka na-ezi ezo n'ụmụnna emekọrọ nwe okwu anaghị ekwu na ọgbọ so n'ụmụnna ka na-ekwu na onye ekwu na kwuru ebe ọbụla fe na ọgbọ nwere ike ibelisi gị chụọ aja n'Igbo n'obodo. So kedu onye nyere mmiri enwere odo apawa o ji agwa unu some certain things ọ na-abụ gwachu na erukwa echu achọpụta na ọ bụla eziokwu aka oribo kọma bịakwa ji apology ụra na-agakwa n'ime njọ. Ịmakwa na onye ọbụla nwere ili ewe ekwu ihe na-adịrọ mma n'obodo wee bụ na ihe ahụ kwuru bụ ihe na-ede eme ma ọ na-okwuru okwu ihe megidere aka onye aka ya dọcha nwụọ. Ịma na onye ahụ ekwesịrị ka akpọrọ ya arụ because na ọ nwere ihe ndị be anyị na-ekwu na onye na-ekoteghị obodo ekotere ya. Ịma na na-akpụkwa arụ maka ya. So automatically otu unu na-efolocha mmiri enwiro na-agwụ na mmiri enwiro bụ ndị ori ka ha bụ. They are blackmailers. They are propaganda. Mmiri enwiro ha bụrụ omenala be nna m ka ha na-eme. Ya na-eme bụ omenala Igbo Ariam. So nye make no generator say omenala Igbo. Ọ bụrụ omenala Igbo aka nchale ji Igbo Ariam youth worldwide. Ya ha bụrụ omenala be nna m. So where did the mmiri enwiro learn? So that means I got using Igbo Ariam. Why are they doing this? So don't make it to generalize. The same thing to Akwa Oko to Warake. The same thing to Eze Obi na Asaba. The same thing to Ofia Frag. They are not doing omenala be nna m. So but after kwasị na Nsụka bụ Igbo ka ọ bụ. So ọ bụ na Nsụka bụ Igbo so gwa ya ka anyị nabata that state no time. Achọrọ m igosi zone that na mụ na prepare all left and right. Bụrụ sị na Nsụka bụ Igbo then ka anyị nabata ada we don't nobody to talk to us. So I get till everywhere agwa m na ga-abara regionally fight very soon. If you people did not listen to me, you people will going to still regret what I'm saying. Because I'm a go m ife na-abịa. Chukwu nyere anyị amamife ma ife na-abịa. So na ọ bụrụ na achọrọ irrespect, go back to your villages and come, let us stay in one umbrella to speak about our people. Then automatically, you are not going to unas kwana no ekwensu, unas kwana no hajom, unas kwana no Britain, unas kwana no America, unas kwana no se sunu nako. These people ejiro in one place. Makonye wori ga broko no nyama bonye mere gi jiwe wori onwo na ogun achiri echiche we wori onwo. No na da ko ejiri ihe nwere ihe we na nara excuse. No. America don't hold us. In Britain don't hold us. We need to go and look for them. Even on social media, again, about Britain hold you, Israel hold you. Are you mad? You go and seek help for Israel, go and seek help for American, go and seek help for American. Are you crazy? Are you crazy? You are seeking help for what? Why are you seeking help for? You are seeking help for give you gun and bullet. Or you are seeking help for them to warn your father that betraying you. So you cannot fight your father from evil he do on you. So you cannot fight your mother in that your motherland, in that your mother structure. So you cannot fight your sister. So you can now go and bring a third party to speak on your family issue. What is that is telling you in Igbo culture? Culture. Some people who go school of Britain, go school of Oxford and Cambridge, the hopeless people who go school is now using the same thing they train them, the colonial master trained them to use it on us. Where we say we know the structure of our father, and the structure of our father never near to English structure. So why are you people, when they claim say you are looking for freedom for us, or looking to protect our land that never structure like British structure? So why are you people using British structure to change things in our land? Are you people okay at all? Are you people okay at all? That is where I find all of you as a betrayer of the ancient map. That is why I find all of you as a corruption and blackmailers and Boko Haram in Igbo uniform. I am seeing all of you that all of you are the one that is working with Britain, making sure that people like us will not exist. And I exist. We believe and we respect him or she, whoever he be. Because I am not here. Onye Chukwu ọbụla sọrọ ya bụrụ anyị ma na okere nke ọma ke nke ọjọọ and also nke ọjọọ fight ya nke ọma fight ya nke ọjọọ. It is what we know. Then we need crook, we need cabals, we need team, we need member going to fight that one that is not good.
If you know that you are not doing a bad thing, join Obinwannem Foundation. Or maybe go bad thing before. Where is any bad thing I get favor say ki join the group of the good things. Join Obinwannem Foundation. And me promise soon in her. Na guru na Obinwannem ka anyị dịrị n'ala Igbo. Obinwannem ka anyị dịrị n'ala Igbo. Whether Obinwannem nke ndị Igbo, whether Obinwannem Biafran, whether Obinwannem Nigeria, whether Obinwannem Hausa, whether Obinwannem Britain, whether Obinwannem Yoruba, whether Obinwannem Ijo Igbanki Shekidi, Obinwannem ka anyị dị. What is meaning of Obinwannem? Negotiation and understanding. Because onye ga-abịa na social media to na-agwa gị na mụ nwa anaghị etiri gị ọda na ọda na-etiri gị bụ na Chukwu kere m wee nye m onyinye ikwu okwu a ọ ga-atụ na afụfụ maka na Chukwu nwere Chukwu na-egbo ọgụ nwee Chukwu na-eke ọgụ ọ dị mana Chukwu njeje bụ Chukwu na-egbo ọgụ Chukwu chọrọ ka atụgharị uche ka uche wee dịkwa ka ọ dị na mbụ ka esemokwu wee na ọ Chukwu njeje ọgụ Chukwu na-akwudo ka chi esi wee kee na-ekwu ka o si wee fụ ka o si wee mara ọ Chukwu nje aga ọgụ ọ Chukwu na-anaghị na ebe a na-emegide mmadụ ibe ya ọ Chukwu njeje ọgụ so mụ na ga bụrụ ọgbọ na mmụọ go many of you people ihe meji like ịkpọ afa maọbụ ịkpọba na ndị ka ịkpọba Simon ịkpọba Bito Obi ma ọ ka nye gị respect onwekwu ya ọzọ maka nchi ịtọsa nga-atọsa onye isi na ha ga-ya iyo wee na ntụasị ka ohere apịagbuo m n'ụwa because you don't know how God works. You don't know how nature works. They use your brain claiming they are educated. They are a fool. They are a fool, capital fool. They don't have what they call human sympathy. It's not in them. They think about themselves. They don't think about you. And that is why you become a dog, mad doggers on social media. Because you think that I'm not educated. You think I'm a fool. You think that who is this guy? But when you will know who I am, I will never pity for you. Even on you soon will be begging, I will be slapping on you soon now. Do you know what makes me to become what I am in the international community now? How I conquer, how I explain myself. What I explain in Ukraine is what I explain in South Korea, what I explain in Germany, what I explain in Denmark, what I explain in Holland, what I explain in Poland. So you may have different details. That's why you cannot identify yourself in the foundation of Obinwannem. Because Obinwannem, it is what international community recognize. If a Biafra war start now or Nigeria war start now, who is going to help you in a humanitarian? Which foundation? Which foundation is going to stand Obinwannem Foundation accountability? Because Oyibo will say, bring the accountability when he was running this organization. And who are those people that is running it with? Bring their details, bring their information. You can never, even IPOB can never do it. They can never try it. Nnamdi Kanu cannot do it. Accountability cannot come to lead our people in a peaceful land. I challenge all of you. Before you know who I am, first of all, before you know social media, you don't know me. And you think that is Nanda they are afraid of me. Make them know that they are afraid of Okechukwu because Okechukwu can never pretend or protect evil. Yakan you about the media I'm using to fight all of you. Obinwannem Ophobi media. Obun each of this so Igbo unu matter of ma. Is Obinwannem news. The value of the truth. I did not create all those things and fight slogan of all those things because I want to make business. Which business? Business is also about the fight. Because every business is a fight. Every business is... You people just refer... Mgbe Juema na many of ndị Igbo elegele bụ mgbe Simon pụtara na ọchịchị wee declare onwe wee wekwere declare onwe wee kpaa ike. Ebe ka nọ mana ndị Igbo bụ inya a fool. Ebe ka nọ mana ndị Igbo bụ a fool. Ndị Igbo never love themselves. People never know themselves. Because even in Nnamdi Kanu mere was like we are forgiving Nnamdi Kanu and going forward maybe to future. They have Meruba and they can be Sino Simon, after all, didn't go to Simon that after all, because they know the secret, they know everything. That is why it is not good to sin. That is the problem of the world. That is the nature.
Ndị have no top pilots, no to Simon Eba. Do you know why they are standing strong that now anybody who loves Nandikan must love Simon? Do you know why? Because of impunity they have done in the name of Simon Eba. They want to attach it within Nandikan. And that is why they are why Kano. I don't fucking care. Iga Gwandia, Haponaka Nandekano, Mobu Kan Nandekano, that's also half of your method. Because you not change anything that is happening in this Igboland. From my investigation, everything you happen, every group you create, everything you go to answer by it. Home and abroad. From beginning to the end, give us accountability. Give us information how we go, how we come. Come. If you can lead Igbo people, if you can stand for people before, we're talking about Biafra. Biafra is the last thing to talk about Igbo people. Biafra is nowhere to be found in Igbo culture and tradition. But you are using Biafra to destroy the Igbo race. Thinking that now when we hear somebody named that we cannot talk about how we are. You are just a learner. Igbo men grow up on one. We never even reach them. Kendall on a Biafra struggle now brought 419 and blackmail and drug dealers who are there. Bring your face and come and tell me you are a Biafran. You can stand for Biafra. What do you know about Biafra if you are not Igbo man? Come and tell us why you hate Igbo people. Obunas in the Igbo world, and we had Igbo global family of Ajife Kob. And we had the Igbo nation of Ajife Kob. And we Igbo race unity of Ajife Kob. Why Biafra? Why Biafra? It's a question, why Biafra? For all of you where they claim say that you want to get Biafra before Igbo people, what is Biafra stand for? To repair which land? Igbo land. Unu na yinara na. Onwebe Biafra land. Onwebe onya kunji do stupid. Akunu na kom stupid. Unu ga fusin kebu stupidity. In Abia ki restore what? He want to come and Islamize the Igbo. He want to come and Islamize the Ijiwe raw job on American, raw job on Britain, raw job on part of the world. Because he had Biafra protected Bundo job. Because in the Biafra, a mega GFM behind the tattoo, they have done it. And when every Biafra guy waited today, got the proud of what he's saying. No, with onye ọzọ bụ onye anyị mara ka esi mara Nnamdi from Afadi Ibeku mara ndị na ya weta onye ọzọ apart Nnamdi Kanu weta onye ọzọ in millions of Biafrans weta onye ọzọ you can never see you can onye ka ha ji bụrụ scammers a pure scammers. Those people that are speaking Biafra on Nnamdi Kanu side is a scammers, and if they did not stand up and confess or join Nzukondi Igbo or join anything that Igbo are doing all over the world, we are going to label all of you as people that speak against Igbo people. I will not stand win. Or Igbo to Igbo. Igbo fight Igbo. Unu Biafra now fight Igbo. Igbo will Biafra. Igbo will Igbo now fight Biafra. That is what is going to happen now. By now. Unless una not chairman now, or Kurada career Korea. Here unu game we come mom down. Anybody going to write me or not have on a nonsense. Buna onyo buna gana chairman near. That's my stand. Go back to your fatherland. If you want to talk about Biafra, talk it to you Monage. That name is a disaster. Is a crime. Is a crime. Biafra is a crime name now. Error is in the system. Then error in the system. But when we were speaking and evangelizing and educating our people, then the consequences of Nike now is affecting all of you. You people want to hold Igboland hostage and be doing nonsense in the name of Biafra on social media. Then all of us will go down. All of us will make our life miserable. Because it's not going to be happening again. We are not going to protect anybody on behalf of Igbo people. It's not possible. Anybody made that GF because we are warning so many of them. We are warning. And I say, Onyekibo advice. Then things have happened now. And that things that happen now, you are now trying to protect it. Igbo people be enemy head on now. Which is Igbo people are home now, which is we agreed.
That is why we say, let all of us go and settle and know the family Burejima, and go and know the people that see they do against the culture of their land. That is what we are talking. Can you go know where those people buy before in that boy here the Biafra administrators? Because Biafra administrators are the one that want to protect devilish people in a line. So Biafra when they actually protect Ndori. Biafra when they try to protect Ndinebu Mado. Biafra when they try to protect Ndina blackmail Mado. Biafra when they try to protect Ndina Twase, and we cannot allow it because Alibo didn't so. Alibo didn't so. These people have following these people many years to try to know if these people can have a common sense. We're from a village. Why enemy has us? They just want power. They just want only power and money. And what the husband Biafra is talking about on social media, has not about say, me pay my channel. Come up and tell me what you think that Biafra have generated in our land that we are going to supposed to follow Biafra. Because when we join IPOB, he's not talking about Biafra, he's talking about evangelism. Oh no, I turn about it. I know not turn because we are never a really Biafra government. Till today, we are not a Biafra government. So why are you acting like a government now? Haven't Nandi can make it a Biafra government? Have you discussed with Igbo? Have you discussed with Igbo that is having problem to themselves in all over the world? Have you discussed with them? Have you agreed? Condition have made this condition have made documents over there before. Have you seen what the condition made? So whenever you come on social media to destroy those that know more than you, do you think that you will survive it? If I name as a Biafra, many of you people they use Akwa Igbo, Madine use Igbo, Madine use Chibo. Oh, more to a be there. Obona men will have one gay, Piaro suit, Piaro Dozio Mofma, then I at the end of Chapa, Nekuque. Oh, a man and deba, would not a hotel. So, in Kem Megina Caribou, Kem Monam. Aqua non Aqua, Reverend Father, for Reverend Father, on the TikTok, being an Aguanca, but another one on Facebook. Every day and not a program, but then when about 3-4. So in yen cause on Bossibodi, yen cause on Bossibafo, yen cause on Bossimbo, and animal chop their can aqua quibo. Now broke one dinner quack, how patego, then I quack have promote to the culture and tradition of their ancestors because all you be a dignity. In a quack and kiki, we bozu, where rune, you man go a chinica walking in my chamber. That is where I can now volunteer. I say, command 200 people. That is Obinwannem Foundation for you. So many people Obinwannem kahawe bozu, kahawe nyere zunu no hamwora mwaka, kahawe nyere umonna hamwora mwaka. That is their mindset. But Obinwannem they go to kainche in Ebrofu as one family. Then I brought for one family. That Obinwannem had to solve by Obinwannem. That is number one priority. But how they go to Kahai with a guy man, has not had a million in your head, waiting your room, na Hamround, Yamuni Hamround, or your hand on email round, because you don't have a future. That's why you are looking where you can scam, you can take people's money to go and help your useless family, because your family is already useless, being in suffering. That is why you are looking where you can steal, you can deceive, you can lie, to make the same useless family that's already useless to become a somebody, to become a family. My preaching cannot make you to love me. Rather, it will make you to repent and not come to me. Go. Immediately you repent. Go. Don't come and thank me. Don't come and give me any praises. I don't need it. Go and start doing good. Because many of you people are very, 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 very bad people in system, in thinking. And that is why you are running away from the truth. You think that Nambuta can wear a Maruku, engage you cook, one can you cook, him a good. Nandam Hamekori, Yakan you cook, Manankunu Jacobu, who never hear within the mud, will not join the behind the mud in a joint. No be human, nothing not to never her structure, never her mission. Unu Jiden commission Madmere, ideology Simon Kunja, my important on social media, ideology Nandikan Kijam important. What is ideology? What is your own ideology? Where is your own ideology? That's why you people are fake. You can't stand any ideology by yourself. You cannot even copy the ideology and create it and structure it like you. That's why I respect everybody that open foundation that is moving.
That is their ideology. But my ideology is not just come there, zone deeper ego, that one ego, that one ego. The reason you wait here that now every members of Obinwannem now, we have 50,000 naira to bring your details to Obinwannem because when they are on a Department of Finance, when they are on a Department of Documentation, man, they cannot document information again. Call them, when they are on an IT department, what are we going to use to pay them for the instrumental? How can you not document your issues? 50,000 waiting to be. Or Biafra leaders, they are not giving you accountability. Is it because of that? When I say that is you have to pay 50,000, you think I'm collecting money from Igbo or Igbo? No. Every money you collect, you have to be accountable. Every money you collect from public fund, you must give accountable to the government. How you collect it? Our government be able to take care of all these foundations that registered under them. So negbi na ato be ga geji we register again, we file again, and we file again. In case only ihe mere gi, anya nore ebe na no we dedemede e we rapo gi. Because many of you people don't know that risky. Who nkunu no n'ime, una no na anu enu, una no na anu ana. So anyị nwa bịa sị ka anyị zone ndị ahụ na-enweghị ọnụ, ndị ahụ bụ ndị ọkada, ndị ahụ bụ ndị taxi drivers, ndị ahụ bụ ndị conductor, ndị ahụ bụ ndị na-ebugharị ha bugharị, ndị a na-agba boy, ndị a na-agba housemaid. Ị gafeta ha n'ebe a, ọ anyị na gị kwesịrị na-anọ. Ka anyị wee structure our destiny, use way in the system without problem of the richers. I want to separate those people that are suffering from the hands of the richers. Let their children serve them. Let's serve ourselves. Ka anyị gbara onwe anyị mbọ, ka anyị kwụsị ije serve ndị ọgaranya. Ka anyị jee ka anyị mee onwe anyị ọgaranya. Ọ gaghị dị izi, mana small. And ndị otu anyị akpatago ego n'ụwa niile, ndị ahụ nwere Obinwannem ha akpatago ego. So it is good when you join. We have to look for your financial upkeeping. Ka nsi wee fie ụmụ nwaanyị Igbo anyị niile na-enwebeghị ihe ha nwere ma ha ka na-agụ akwụkwọ, anyị kwesịrị na-akwụ ha ụgwọ ha ga-eji na-edozi na wee ha. I have a vision that is na mgbe unu ga-abata anyị ekwubie ka o kwesịrị isi dị, mana ọ bụrụ na abatara m ga-emegide unu ihe na social media, unu ga-ehetigide onwe unu maka na ọnwụkwucha onwe dị ga-akọpịtakwa amamihe m wee jekwa gbaba onwe unu ụgwọ. Bet na ọ bụrụ na adịghị ha wee gosi m sị m dat na eziokwu m kwuru na ọ ga-apụtarịrị ife na ngị nwa bụ onye nke o metutere emete na ị ga-echegharị, because what we are talking about chegharịa, because anyị ma arụrụ anyị na-arụ wee na-emegide Igbo na wee butego useless and animalistic issues of Peter and Paul nwụrụ anwụ, ụmụ ajọ mmadụ, ụmụ ajọ mmụọ si owere ba nne ha afọ wee jee America ndị na-enweghị future kwuru na-ekwu maka ha na social media. Are you not ashamed? Who is Peter and Paul? Who are those people? What makes them to become what they are? Ha ga-egbu onwe ha, gbuchasị onwe ha. They don't deserve to live. They don't deserve to live. The land of their villages. Ọkwa sị na ọfịa na-etochisi be ha. The last video m nwetara asị na ọgwa na-ekwebe Peter Paul and Paul. Ụmụnna ha will never forgive. A ga-ebunatasi ya n'ozu na America if they don't take time. Because they are fighting the against of their fathers. This is why they are saying, name where ejima brokwa just like a mopo. Man didn't ekpere ejima. About the spiritual affect in ejima. He marry him and Jesus galikita. The enemy. Onya menja gunu. All of you will make an enemy love. Makange bido na kuzuri head na love. Makana many of you which na love go. Unus na love others love from me. I still have a real love. I still have a truthful mindset. I still have when I talk. So unu wa goto munu na brofu. Maka I still believe in love matente. I still believe that everything must be agreed before we do it. I still believe it. That's why I'm on a bro level. You know, it's not my business. I'm going to be preaching my word going on. Because in Kahin Abom, and when Kegabun name, Ejme Kagi, Ekbomonuku English, and Bogonuku Igbo language. So we have 1-1. So when Makizibe who have love, when I'm at now, whenever you betray love, both wine, both working, Bonnie betray. Here, uno sign, unama betray one. A woman can love and stand again. Or here, a message patch. And the patchy bụ na nna ga-ejeze n'onye ọzọ. Onye mere ọtụtụ nna anyị nụrụ ụmụ ịtọ ma ụmụ nwaanyị na ụmụ nwaanyị ise. O nwere nwaanyị ga-arụ ana. Papa ya machụ na ya be, mana ọ ga-akwụsị ịmụ nwa. Agaghị atụbazi ime. Nke ọ mụrụ amụ ka ọ ga-ejidesi ike.
anọghị enwe limit of that child ọ mụrụ amụ. Onye a bụ ihe ndị ụmụ nwaanyị ọzọ ga-abụ afụcha ha na-agba ọsọ ime ajọ ife emegide difa. And ka ọ dị na nwaanyị ka ọ dị na nwoke, mana the useless Gen Z time a ha ji na social media na-akọ rubbish na nke ọdụ ụkọ na-akọ rubbish na nke Chukwu mere ije which is na-etigo m ha na-arụsị ndị Igbo niile. They will sashi. Mgbe na-agwa ahụ maka akwa ọkụkọ tiwere aki no agree. Mgbe na-agwa gị maka nwere nwere nke ga na-ekwugheri very soon unu ga-afụ unu na-ekwu dị. Mgbe na-agwa gị maka kene ga na-akpa maazị dibịa pụtara mbọsị a. Yeah? Mgbe na-agwa gị unu maka ọfịa afro agụ, unu no dey believe me now. Till today, wetin I talk, you know they happen. Mana ọ bụ obia na nke ndị ọzọ na-ekwu na happen go na nke okwuchego because no na-eche mgbe ejidere maka jide m na akọba rubbish na akọ kwuru akọ ebe atụ na ndị kan rubbish. Tu zakọ aba Simon rubbish. Because ndị a na-ekwu ya before me, una no dey listen. Una akpọ ha, ọ na-atọgheri, ọ na-ekwugheri. Who know this guy? Who know this guy? Now so when they talk now. Right now I'm telling all of you again what is bringing costs and what bringing a crime na Igbo. Una no dey listen. Odioko and Chukwuemeka ga-enwe ezigbo serious problem before they know themselves. I swear. If you remember how they promote evil, the same thing Ebuka Obi promote is the same thing they are promoting. They will like to use the game called format. If you don't know the format of Chukwuemeka and the format of Odioko, you will not know the format of MC Bishop. Ndị a bụ ndị nna yo ala Igbo ka taa ha afụfụ na ndụ. Ka dị ndụ wee na-ata ahụhụ. Mgbe anyị na-agwa unu niile ife na-eme n'ala Igbo, na anaghị ebelieve. Yes, unu emebichago ihe Igbo jude ebube. Yes. Ihe Igbo na-asọ nsọ unu na-emezi. We understand. But anyị chọrọ iprove rukwara nna anyị Igbo. Prove the nature, Eke Orie Afonkwọ, that we still stand for the truth, where we can love and help each other. That's where we stand, not castigate. Many of them, ekwu maka obodo Igbo. Onye ka na-asị na ị gaghị akpata nwa obodo Igbo, ọ bụrụ ihe a ka ekwesị na-ekwu, kedu ya ga-eme ka ala Igbo dị mma? All of us, let us go and build it. That is what Odioko is supposed to be talking. That is what Mmiri is supposed to be talking. What are we going to do to change our bad governance? What are we going to do to stop our church leaders to defrauding and misleading our people? That is what you people are supposed to be talking. But you are not going to talk them now because all of you are on a missionary journey of making money. You want to build a hotel, you want to build a classic car, you want to wear the good clothes, you want to feel each of these on here like Pella, like Jarvis, you can do have in Nigeria, nothing. But they are using it to make national issues. So, Otu Akọ the Chukwuemeka Odioko, all of that Gadiwoke Kwenka not there. Ask them, why can't you people talk about security in Igboland? Only Simon and Nadikan Kaji Zuri. Who but also Nadikan Simon Babu Esbotonya Marihan Aron Ali Boge Kalibodema. What of Open Hanabon? What are we going to do next? To you to see that na Uwagefugo. Ndị anine nocheba na nke Oduma Odioko na nke Chukwuemeka. Those people remember that now when IPOB was IPOB, a platform na came where followers carry IPOB platforms. Now today, why are you weather? Oh, kwa hand dia akiti na ya diko Odioko Chukwuemeka. Oh, ha nwa bụ ndị Chineke na weputere ka ha wee gosigodo anyị na ya makwa ha itiri mkpu efo. Because when they think na ya chọrọ ihe, ana nọpụta enye gị example. It's like our father. Our father nwere ike isi ya na chọrọ edo na onyegodo gị ihe ga-eme ka ọ marụgodo na ị ga-use nwe ihe ahụ ọ chọrọ inye gị ọ na ya. Papa anyị na-enye mmadụ exam 24/7. Ọ bụ na ị mara onye nna anyị bụ, amara m your father. I don't know your father. So ya mere anyị adị maka uzi nna anyị Igbo. Ọ bụ na ị ma my father James Ugwu Ugwu ọ na-test mmadụ 24 hours. Mgbe pere mgbe ama nkwụsị eme na like ebido na nwata mara ihe o ebido na nwata ya bụ m onye nọrọ ụwa amara m ihe ndị ichie ama m ihe ndị gboo well ọ na-abịa ma bịa otu a na-ekwu ekete ife ọ na-asụ m that na if you doubt me you will die like enweghị m mercy enweghị m forgiveness like achọrọ m point and kill adị m achọ mụ na gị enweghị mmekọ because ịlụrụ inyi you are dirty. Achọ m onye ga-abụ okwucho ọcha okwugbo oji no because it bitego confusion ọ bụghị ikwuo isi so sometimes anyị nwa na-ekwu ekwugwuregwude si na ya all because no na-emego okwu abụrụzi nri to us.
ka anyị gbanye ka mgbanye ife ka anyị jee na nke Chukwuemeka Eze ka anyị wee nara excuse ka anyị nabata ya Chukwuemeka Eze na ihe o kwuru maka ọfọ before m ejebe n'iru ihe o kwuru maka ọfọ ihe the title na-akọwa the deep symbolism of Kolanuts, nzu and the alligator pepper, I think so, Igboland. Ịmana ụmụ ihe ndị a niile na-ekita ajụrụ Chukwuemeka Eze achọkwa ka play maka ọ dịgo na social media na ndị mụ na ha ndị group nnọkwa bụ ndị na-ekwu maka insecurity of Igboland and Igbo nation, because sometimes I don't maybe ha na-ada akwụ. That is my problem, because I don't talk too much. I know what I can do to repair Igboland in 1 month. All ọbụla ga-agba ọbara ka ike ha ya. I don't mean here begging can never solve problem. It is when you bring a group of people that understand what everybody understood, that is when people will listen. Igbo onye na-ama ihe na-emerite n'ọkwa ozuzube na ezuzu na. Kedu na yoro nna m nye anye m ana ngeji wee rụ ana. Ị na-anụ ka na-ekwe, kedu na yoro nna m nye anye m ana ngeji wee rụ ana. Amakwa na ịmatakwa the language ọ dịkwa ọ na-agbakwa isi n'atọ. Nna m kwesịrị ịma na ọ bụ na onye nyere m ana ngeji jee rụba ana. Mazi that na mụnwa ga na-arụ ana n'ala nna ya. I no get me affect because na the ideology oji abra ideology ngeji wee rụ ana n'ala m. Oh, common sense. Because onye Chukwu kere oke gị ọ ga-abụ. I cannot behave like my father completely. My father cannot behave like his father completely. So every child of Igbo man nwere destiny o ji bịa ụwa. And that destiny megide ihe niile wee na-agba odibo na destiny mmadụ. Imani ga-adị ka onye ndị agha na-asị slave masters. Ọ gị ji aka gị tinye onwe na slave. Enwe ndị na force kwa force o. Like nke akịta gbasara Biafra is not by force. Ọ gị nwa ji aka gị tinye onwe onye ma oje ewute m. Enwe m ike ịna ndị mmadụ ego na Biafra. Ese enene ya nya ya ego anyị nya ya ego but nga na-ekwu maka accountability. Maka accountability ka eji achị ọchịchị. So if they cannot give accountability, there is no structure they will bring by themselves we can support again. It's impossible. Because all he bring accountability in him before, when man can get me gade. Before man is in a frying pan, ban a fire. Because he can equate joke, can deny marry him. But all his joke can and can could be feel well love for him. Nothing more. So we need to restart his joke one. So before you support any organization, or any leadership or any position, ask if that person have already did that thing before in his life. Or would if agasi no bagodu obrunka like otu akitambo media presenter and a media director. Then general politics like in the campaign. Mbateba agasi m kedi my skill, kedi my CV, kedi my talent. Maybe go to say management. I can manage any product in my life. I can manage. Lab International. I can manage tests. I can manage group. I can manage business. So I'm already an international businessman. You understand me? I'm a manager. Then if I can, then if there's here and second my company, now I want to manage the company. If you get, and I want to direct the company, and I'm also investor in my company. So now, in general, I'm a media director. So if that politics I'm but I'm go here game part of the system. Because if you're na politics, I'm media department, publicity, media publicity. So I can work in that publicity to publishing every activities of that parties or that government. I know it. If you get so that is what I have been working for Biafra or that kind of leadership free of charge. They don't repay me. They don't even ask about me, but they enjoy the massive population from me. Then the same thing I work it under Simon Ever. They never pay me, they never even acknowledge me. Only that Simon say one of the things is also open say GCK na ohineme dimma. That is now only that na ya the ake akwọtọ na ya gbasa Biafra nya wepụta onwe ka nsi wepụta nwa na-ekwu maka ihe na-ekwu ekwa na-afịa anya. So that is acknowledge, yes. But ndị otu ha bụ ndị agha Chineke kpọrọ ọkụ, they cannot even understand what I'm doing. So I'm doing it free of charge. I do it to Ngozi Eze. You understand me? I do it to all of them because they are corrupted leaders who cannot lead Igboland, who cannot do anything in Igboland.
Even if all of you say, nah, go shame me to do it, is going to be welcome. I will love it, but I will destroy all of you. Make life be helpless and useless on this kingdom. Namara ihe mere nja ta afuna anwụ cancer now. Namara nke ngenye unu na nwa problem because of my truth. Without you people listening to truth, ngeyicha chu na egwu unu ga-abụ ordained ọnwụ ka mma. Eso komanda na ekechi akara aka ocho komanda na say rest in peace. Yes, rest in peace, I will destroy you. Onwe ihe gbasara m na ozu m na gị. Ụmụnna m amarụghị ha ga-eme m because na ife nji wee bụrụ ife mgbede na amaji. Let them do nonsense. Can't to everywhere. Ike a na-arụ m afọ m ga-eji m wee gba egbe. Reality now, m ga-agba ya na nwụọ. Ụfọbịa niile na-afụ m ihe mmacha mmemme mmadụ ihe mmacha m ga-agwa mmadụ ọ bụrụ because ka wee metere ndị mmadụ mma ka a na-ekwukwa sọ ngaghị emie na nwụọ. Nwa ama mmie, I will never wish it to my son. Let my son never have a heart of forgiveness. Never. Anybody mewaria na onwe onye na report mmadụ n'ụwa. Na ya ka ha ji wee nwee ndị lawyers, when the senators, ka wee na ghọrọ unu as a government. When the ụka, when the doctor, ka wee na-egbu gị mgbe ọbụla ha chọrọ igbu gị. But we that come as a reality people, onye ka anyị ji agwa unu ihe anyị na-agwa unu. It's up to you to learn. It's up to you to follow. It's up to you to understand. That's why I don't want people to be following me. Even because I that sometimes shut this thing down, go and sleep, go and help yourself. These people won't check that and simba. Name when they may have jife cannot choke a hammer jife with them. So all ya can you wear none the tax of Ozioma Chineke through Obinwannem. So even there's no Obinwannem something that everybody deserve to listen. And then I challenge everybody to come and challenge what I say. Onye na also, adima agbara Nigeria government also, adima agbara Biafra government also, adima agbara traditional rulers also, adima agbara ndị eze also. And onwere ibe ọzọ ha ga-esi wee chọba m na ọ bụ na ha nwere nwa ha chọrọ ịbịa wee kwuo eziokwu ya na-ekwu ekwu ka mara ka anyị si ekwu ya na abụrụ ịchọba ka egbuo oge. That is the only thing. So and it's normal. Sometimes in this life, let me tell you, ọkwa na okwu ikwupụrụ n'ụwa ga-eme gị ka nwa nwuchi gị. Ọkwa na okwu ikwupụrụ ekwupụ ka isi kwudo nwodo nature ka nature ga-esi were gị. Because when they nature nature na-emefe ife dị iche iche na-eme na ndụ. That is why the power of nature. I don't tell nature what he do. Nature knows what he do. Nye na agwado nature ya nye menye. Nchọnsi nature biko ya chọrọ moto. Biko nyere m ya. Na ihe nchọrọ na ihe nchọrọ. Because ihe ọma biko imani biko onye emeghe. Maka na biko ngwa mleti biko adịrọ mma na ihe ọ na-ayọ nwanne na nwanne. Ihe ị ga-eme bụ nwanne m nyere m ihe a. Ngwa were ihe na na-echọbe m use ya. Ọ bịakwa na nke ọsọ nwanne ga-enyere m ya ọsọ were ihe achọbe m use ya. Ọ ka esi ama nwanne. Nwanne anaghị amara onwe ha aka. And nwanne ama nna gị ihe ị ga-asị mba maka nwanne na-eche eche before na ihe. Ihe ndị anyị ka na-achọkọ natakwa na ndụ ụmụ Igbo. Maka ndụ ndị Igbo mebigo. Ha mebigo. Ọ maka ndị na-asị m 99% of ndị Igbo bụ ndị ori. Ana m agwa ya n'azụ. Ifu ka ha na Facebook ọkwa ifu ndị juru m n'azụ. Ihe ndị na-abụchali ya leaders. Ị nwere ndị dị ona mana ị na-ata afụ n'ụwa. Ị nwere ndị dị ona ị na-akpọrọ isi ala mana ị na-ata afụ n'ụwa. Ihe na eme gị. O gosiri nweghị leader. Anyị na-asị gị bịa na foundation Obinwannem ka anyị nwee leader. Ka ifu ka esi na-adị ma ọ bụ na ị chọghị ịbịa make una stay where una go dey listen for me. And one day the people, children of the people who know obodo Igbo, they will understand me. Maka ha ma bụ ihe na target na. Ka m wee gosi ha ihe dị ka ndị dị ma anyị ede history about all of you. Because all of you bụ the problem of Igboland. I want to boss on Igbo now because of the bad governors, because of the bad senators, because of bad king and Eze. And people don't want to blame our Eze, blame our king, blame our governors. They begin to use Biafra to defraud people on social media, making us to believe that if they release Nandikan, then Igbo there is a capital lie. Is a capital lie. Release of Nandikan can never rebuild anything in Igboland. Rather, it will cause a crime, a havoc. Let's begin to solve the problem that is there before Nandikan and Apata. Because the problem that is there, the cause they cannot there. You must make sure that you repent now. Chegaria kitagodi forgive one. Chegaria kubezio kubi hima. Ejis na Nandikan when they defraud on the social media. Age is not on Simon when they defraud on the social media.
Kube him or Kebu, who are you? Where are you come from? What do you want? What are you lacking in your village? Can even in a village? You begin to speak for your village, not for Nandikan. Begin to speak for your father. Begin to speak for your mother. That is how it's supposed to be. On social media, when Nandikan where is your brother? Where is your senator? Where is your councillor? Where is your local government chairman? Where is your governors? Where is your leader, church leaders? For what? Uno to Islamize the Igboland again. Uno to dictate Igboland again. It cannot work. Oh. It cannot work. That brain unuji kind of was no be one Igbo TV. We put this in if I need unuji we brum Igbo. Kaifuyanya. Or mad that all of you are mad. All of you are mad. I don't got them mad there. We don't baby. Unless we create an order. Because no onye put on social media sneak agmad we marry here without him address ben here. Keze bi no we marry him. maka na mgbe ụfọdụ ndị Igbo ara aghọtasị etu esi awa ya bụ ọjị. Ndị Igbo ara aghọtasịkwanụ kedu ife ya bụ ọjị pụtara ọgba ịnọ ọgba ise. Nkiri ka ndị Igbo si wee sị asị kola not breaking procedure. Kedu ka esi awake n'ọjị n'ala Igbo? Kedu ife ọ pụtara otu o si wee gbasị mkpụrụ Kezi bụ na ọjị bụ ọdịnala chikọrọ Igbo ọnụ. Ọnya bụ na inwe onye ọbịa ọbụla bịakwute gị bụ ọjị ka ihe emegogede nya mmiri nya ma nya bụ ihe ebu egode ma nye ka egode maka na mmụọ ma Chukwu mere ka ama n'ọnya nọnchọrọ nya bụ ọdịnala jikọrọ Igbo niile ọnụ. Ana ọ bụ na-eme iwe ekpele obi gị na onye agha abụrụ ohu. Hi, I'm Celine, and I learned German with IQ Lingua in just 6 months. You too can now learn German with IQ Lingua. With great teachers and at affordable prices. IQ Lingua is... Ọ bụ na onye a bụ n'uche ka o mee gị ọjọọ ma ọ bụ uche gị ma onye ihe ozi n'ime onwego sọtị na akịkọ n'ibu ndị akpala n'ala ya mepa ezigbo mkpụrụ. Ọ bụrụ nnukwu omenala dị ndị Igbo. Ọzọ dị na bụ na ọjị ịwụ na wagba ịtọ maka nke gbara ịbọ na anyị jikere eme iwe. Anyị na-akpọ ọjị nke gbara ịbọ na ọjị abụ ọjị ojigboro n'ọgba ịtọ bụ ọjị ikenga. Ọjị ikenga na-abụ ọjị gịnị na-agba ịtọ. Ọ bụ na ọgba ịnọ abụ bụ ibe anyị nwere Eke, Orie, Avọ, Nkwọ. Ikpokuo iwe nne iwe na ili na-eke iwe na-eli na-eke bịa taa n'ọjị, iwe nna Orie bịa taa n'ọjị, iwe nna Avọ bịa taa n'ọjị, iwe nna Nkwọ bịa mee gịnị taa n'ọjị. Na-asị elibe ọgba ise ma isii aka ụba ka ọ bụ. Aka ụba bụ na ezigbo iwe na-abịakwute n'oge. Chela ka n'ezigbo iwe na-abịa. Ọ bụrụ na ọgbazie nwoke na-agba ịsa nke a na-agba ịsa ọ bụrụ na m bịa na be awa agwọ ọjọọ agba ịsa ihe gote ọkụkọ egbuo bido celebration ozugbo na ezigbo ya abịa gị. Ma ọ bụ ezigbo mmụọ ma ọ bụ ajọ mmụọ. Because of the thing I joy, the slowness here,
enwekwana na the voice so ọba mụ na na-etinye nụ ọba ahụ na na-etinye the video atalodu m okwero m but na I'm making sure the voice here then mana the main thing okwugo the little one because here ndị anyị na-eyi afụkwa ndị Facebook na ndị YouTube a ga-asịkwa gị na no copyright. That is why I didn't like it with the video of people. I talk about videos by myself, you know, because when here I need a Chukwuemeka Eze Eri na-akọ, you have to go and when experience na buy. Obodo nke ọ na-akọ ka nje aga. Obodo ya, but mo amasị na nke ọ kọrọ obodo ya ka ọ bụ na eri na agụleri. So onya ka na-ekwu na we need to come together. We need to come together. I'm talking about is that we don't know our history. Assuming, as indeed, we don't know our history. We just talk what we like. Because you on a cousin now. You on a cousin. You don't on YouTube. Umaka gafia. Okay, gafia. Umuwai gafia. Umu ada gafia. Umu opu gafia. Man, obro to the before na bobo. Obro to the. Because na to ahụ dị na gbogbo ka anyị na-ekwuzi kwube maka na echetara m na nwoke tonite ochede ibie so na ịbịa na be nna m na ụmụnna m bụ ọ bụ na papa echi je na mmọnwụ o nwere ndị na-akpọ o nwere anya na-eje mmọnwụ ọkpa na aba na mmọnwụ nwetago ndị dị ka anyị nwa akpọ na-eje mmọnwụ mgbe nwa mana abalị mana ehihie mana ụtụ ma si n'obodo a nwụrụ anwụ anaghị ekwe eso papa m apụ apụ ana m anwụ mmanya ndị ana ana m ata nụ ndị ana anọ ya ji m today mana mgbe pai na-emebie before akọlite mama m na-eje ụka ọfụgo ya asị na ọ bụghị iwu because na onye ọbụla nwere ka o si echekwa onwe echepụ apụkịta ya gba ọtọ wee pụọ kwa mmụọ oke mmụọ ya sị gị yiri akwa ka ụdị ọgụ n'anya ise mmụọ ahụ bịa na-agwakwa gị ihe ị ga-eme na ọ bụ na ị chọọ ya na mmụọ ifuge so ọ ka isi wee gị na mmụọ gị si wee dị na mma bụ ihe ị ga-esi na-agara gị n'ụwa ịghọtago so onye ọbụla bịara ụwa nwere ihe ọ bịara ime iche nje nke ị bịara ime emebe ọzọ ọ bụrụ aka ekpe ka ị na-eme so n'otu a Chukwuemeka Eze Eri bịa kọwaa ọjị the main thing o kwuru ebe ahụ ma ga-echefu na ọsị dat na enwere chukwu ọjọọ nwee chukwu ọma ọ batago n'okwu anyị mana ka anyị na-ekwu okwu bụ chukwu ọma ana ọ bụrụ na anyị na-ekwu chukwu ọma na ọ bụ na anyị fụ chukwu ọjọọ na amaghị ha na-eme chukwu ọjọọ na ya na-eme chukwu ọma battle we are battling ourselves now bụ bad and good so Obinwannem is good other organization is bad mana isi na ọ bụrụ bad is a challenge bring your own organization ka anyị fie bring your own organization. It's not bad because that is why we want to partner together. That is why we want to know you. How many organizations that are created in Nigeria become Igbo organizations? We need to partner together. Kai we mononye bu na-ekwu maka gị na mba akwụkwọ nke a ga-ekwu nke a ga-ekwu hapụrụ gị ọ ihe gwara ikwu ka anyị ga-ekwu ka anyị wee mara onye bụ because na many organizations azụ ndị ori many organizations azụ ndị ogbu mmadụ many organizations azụ ndị na-ekidnap mmadụ ma ndị na-ara nwunye mmadụ n'ike many organizations na-edina ụmụ nwaanyị anyị akpọrọ ụmụ nwaanyị ịtọ edina ha kụziere ha ajọ ife ọ dị ha n'uche maka ịdị nwaanyị n'uche a na-ahapụ ahụ mgbe ị mere nwaanyị ihe dị ụtọ ọ baa ya alụ so na ihe anyị na-ekwu okwu ya bụ ọ bụghị ihe niile ka a na-akụzi na mba akwụkwọ onye na-abịa akụzi ka esi awa ọjị onye na-abịa akụzi ka esi awa edo onye na-abịa akụzi ka esi ihe a bụ religion pattern ka na-ebutekwa again ihe a bụ Christianity pattern even anaghị akụzikwara anyị ndị master self everything dị na achịcha a ga-akụzi gị nke a akụziri gị the spiritual one ya ị ga-akwabadị so ị bịa na-akụziri ụwa niile ka esi awa ọjị ihe kpatara anyị ji awa ọjị ọ dị ka onye na-ekpu ekwu ike nwunye ya ma ike nne ya na public so we don't need to talk about that onye mere na ụfọdụ anaghị amasị n'ụlọ ha na-believe in everything they want they can do it in obodo oyibo they can do it they can go to internet and find it they can go to Google and find it so what Chukwuemeka Eze Eri is doing now it is something I call disaster because na o kwesịghị ka onye dịka eze na-akọwa ihe dịka otu a na even na be mmadụ onye mere many of people na disagree with Chukwuemeka Eze Eri because na ihe mere anyị dignity bụ ife adị n'obi anyị na obu ahụ anyị na-anata mana kịta na ahụ ijezie ndị mmadụ nọ n'obodo ebe na waji why are you getting a waraji because they chọghị na n'ụlọ ebe a na-eme na aka ọjị n'ala Igbo ebute n'obodo Igbo wa ya ị nakwa ka oji n'obodo ahụ
ọ dị na-akọ n'oji n'obodo anyị si gị ike na ana mere gị ji mana ị chọrọ ihe ga-eme ka ị na-abịa nna gị ka ị na-emezie na obodo onye ọzọ eme ihe ọbụla the constitution of the law eme ihe ọbụla spiritual ancient people eme ihe ọbụ onye na-aka mmanwụ eme ihe ọbụ mmadụ ịka mmanwụ onwebe nke unu ma maka na elders niile na-ege ntị bụ eda arụrụ ala ndị Igbo enweghị eda ndị Igbo enweghị nna ihe niile bụ ndị Igbo bụ ihe niile ha nwe bụ useless fathers and useless mothers. They don't have it. I don't, because of your money, I will not use because of your money, because of your support. I will not use it to not tell you the truth. Because Ibu ezigbo nna. Onu wame na ụmụ unu na-ezu ori. Onu me na ụmụ unu na-eme ntụtụ. Unu azụghọ ha ọfụma. And otu nna gị azụghọ ha ọfụma, ịzụghọ ụmụ gị ọfụma. Otu ụmụ gị ịzụghọ ụmụ gị ọfụma, ụmụ gị amazụkwa ụmụ ya ọfụma. That is what trigger and that is what is going on so many years today. Na-ekwu okwu nna gị apụta ikwu okwu ebe nna gị maka ọ mụtara gị were ego ori zụọ gị. Ị ga-anụ ka ndị Igbo ụmụ Igbo si ekwu okwu na gbogbo. Ụmụ Igbo bụ ụmụ afọ, they stay for their compound and tell you what they want to tell you. Can't do any more than shit. Mana kịta na ndị Igbo jechere obodo oyibo were gị egbe na ama pụta na-etreti papa ha ma ndị gbuchere papa ha sef ka ha wee take the control of the family. Is there. The record is there. I know how I'm going to Biafra to come. Because I already research. I get all of them. Many of them cannot go freely to their father compound today. Many of them Biafra cannot go freely to their father compound. Don't whatever has to be over. I get Biafra documentation. Ebe ka ha ga-eji ka information ha ga-enye ndị United Nations. Ọ bụ information village here. And you say na go to village kita ka I sure that you na-ekwu na village unu mama ka ya. Ha nọ na mba akwụkwọ na-akọsasị na-akọsasị ndị Igbo. Somebody abịa na social media na-akụziri gị ka esi awa ọjị. Ị ga-awa ọjị ahụ. E nwere aka na awa ọjị na ọ aka niile na awa ọjị. Aka niile na awa ọjị Chukwuemeka Eze na ọ bụrụ aka niile na awa ọjị na. So why are we making it now? That is only part of our dignity. Oh, here melanyu. Oh, here gabonde mother be a funny hand and you may you funny hag a kuku. It's a cacowaga sigi cherem be again, you go again, a case name. Makana warji and a ball like open a mother be a better papa. Maka Chukwuemeka Eze could check go see me. Mana in there in your public. When you open a window mona, you don't need to be learning this thing in public. Also, just in here, you work also as well now. We have Anambra style. It's not a Nugu style. But sometimes when you want to please other culture, you do like them. But if I can as well so because you call here, I'm more for the Sukameri. So also na part of fundamental code be one. Here can just say the register no be one the Kaigaba Kai Zwondi Gejera and Ije. You can now water exactly what you're supposed to know about your father. Because you're not job support of village. Maka ọ bụrụ ịchọ support ye mụ na anazi ana. Ama nazi na maji ka nnazi nkụziri ndị maji dị ndụ. Mme ka ha mara ka ga ma nna anazi ma na ha anabago. Maka na ọka nna m ha si wee gba mbọ. Ha nụrụ onwe ha ebutere ha ọgụ Biafra. Gasasị ha isi. Eziokwu na ha na-anụgo ọgụ n'ime onwe ha. Mana nke ga-adịzi nke ga-achịkọtazi ife niile na Obinwannem. Without Obinwannem, all of you will not even see why you are suffering in this life. So if you ben nage, enwere ka ndị ben nage si eme omume. Akọ ya bụ omenala omume mmadụ. Omume na-eme na amaji, ya ka na-ekwu okwu ya. So ịbịa na amaji kedu omume unu na-eme na awa ọjị. Papa m bụ mmadụ chọta ya ka ọ na-akpọte ọ nwere ebe ọ na-akpọ obu nna anyị. Obu ahụ anyị na ha bi enyi ha. I na ha bụ obu ahụ enyi ha. So mgbe a na-abịa bụ ọ bụ na papa gị kpọọ gị. Even papa gị kpọọ ihe ọ na-akpọkarị mama gị kpọrọ mama gị bịa na safụ ndị obu asị ezigbo nwaanyị. Nwaanyị nọ n'udo, nwaanyị na-edobe nsọ ala bịa na-abata n'obu na ọ bụ na nna nwee nna n'obu. So ọ bụghị ọkpa niile na-abata. It's like the same court ọkwa court kwụ na akpọ magistrate or whatever ebe na-ekpe ikpe. Ọ bụghị ọkpa niile na-abadị. Ịghọtago? Anyị na-abadị asachi ya gị ọfụma ma na iji weapon because na ihe na-ekpe ebe ahụ nwere ike iprovoke ga-egbuo mmadụ. Otu a ka ọ dị n'obu.
ezinụlọ ọbụla nọ n'ala Igbo nwere obu mana kịta because of the useless Christians ha emego obu aha bụzie chapel and you that is forget your obu begin to go to chapel. You can never find peace until you die because you all none of the cases now mama is nobody, papa is nobody. You already condemn your blood. Immediately you accepted chapel. More than that, there is no God on universe will forgive you, will help you. The help that are going to come may be the help of evil. And that is why you are going to suffer before you die. Whether by kidney, whether by wickedness, whether by whether you must suffer and die. Because you hate the land, you hate the future, you hate the nature, you hate everything. Immediately you condemn Obuben Nage. If we condemn Obuben Nage, accepted church or if you accepted it, you will never die helpless. You never die like people die in their change. It's not possible. It got you with sorrow. Why can't you bury a band? Come we will enjoy before you die in the heaven. Ndị be a na-akụkwa n'egwu na mmadụ nwụọ. Egwu a na-akụ bụ egwu soro. Egwu ga-eme ike ma na ihe mere abụrụkwa ezigbo ife. Mana kedu egwu Christianity na-akụ na mmadụ nwụọ kịta? Ebe a ka ya na-amara onye na-ekwu okwu na mana ga-abụrụ ọgbọ. If you listen to me like illiterate, your children and your generation will be illiterate in what we're talking about. Bụ omenala Igbo. Many of people will think that maybe no amachari no mayo na-ekwu. Then you ga-emecha mara na nga akụziri papa ma onye isi gị what is supposed to be doing ka Chineke wee nabata mkpụrụ obi na ndokwa. Many of you people bụ onye Igbo ka ebo mana ime aka ọnwụ iji bụrụ onye Igbo. Ọ ka ifu na enwekwara ihe ji Igbo wee mee gị. Ejikwa Igbo zilamize a lot of tribe. Maka Igbo bụkwa na onye nke siri ike kwa Chukwuemeka Eze ni ha na-akọwa Igbo. Onye ọzọ ga-akọwakwa. Nwere Igbo ukwu. Enwere Igbo agadi. Okay, so we need to talk about Igbo before we talk about Biafra. Ayageji maka Ojukwu alone, we kube maka Biafra without Igbo. So we need to wake up. If you go to the whole world, Igbo is everywhere. Let us talk about Igbos. Not talk about Biafra that doesn't have a history. Biafra does have a history. There is no history attached Biafra at all. Biafra copied from Igbo history. Biafra is using Igbo history to do fraud in system. So I don't see anything about Biafra when I'm digging Biafra, when I'm researching about Biafra. I don't see anything until I land in Ojukwu say, Ojukwu no say. That is where I start. Biafra stop. So who are you now to talking about a child of 10 years without talking about his father of 100 years or 10 years or 50 years? Ibian ezuno gi kubegodu maka ụmụaka without ikwu maka ndị mere ụmụaka jide ndụ ana eme eme n'ụwa. Unu dey claim on the honest, unu dey transparent. Ihe na-akụ maka Biafra bụ ndị fraudsters. Ọ ndị na-ekwu maka Biafra this time. Mgbe anyị kwuru maka Biafra bụ mgbe anyị bịara ịgwafa that na-enwere ihe mere ndị ji afa Biafra wee kwuo okwu ka ha hapụ ịbụ a slave of ndị Britain. No, ndị ahụ egburu na-amaghị ama ka anyị kwuru okwu mana ọ bụrụzie ka ndị Biafra kịta na-ekwu maka Nnamdi Kanu ekwu maka Sama ọ bụrụzi ụdị Biafra. Biafra have changed. Or change go. People who talk Biafra because of Nnamdi Kanu are fraudsters. People who talk Biafra because of Simon Ekpa are fraudsters. And they are frustrated. And they are trying to protect evil before they can land in the land of the rising sun. And we say no. Automatically no. No, no, no. No, you can't go. You can't go. Talk about yourself in Biafra struggle. Talk about yourself as Onyibo. Don't generate things. Begin now to tell us what is going on in your village. Because I'm history, I'm telling you. Those things, Chukwuemeka Eri kọwara or Geolade, all those things. Nnama kọwara haramia. Ana eru. So why eji akuzizi here? Na ndị papa ihe nwe education before ndị ọcha ebute education. Then gịnị ka Chukwuemeka na-akụzizi na ọ bụrụ education na-akụziri ka esi awụ ọjị. Onye na-akụziri ka esi awụ ọjị automatically gị ma bụ okpo ị nwere ezigbo nna. Ọ nna gị kwesịrị ịkụzi ka esi awụ ọjị not Chukwuemeka Eze. Chukwuemeka Eze ya akụzichagoro ụmụ ya. Wefọbụ ịkụziri gị.
So now na kuziziri na social media case award means that na nna gị bụ fake. Nna gị bụ fake. Egeji nu nne gị na ani. That is what Chukwuemeka Eze is trying to prove to the whole world. That none of you are accusing case award na significant in the knowledge goes na nnu bụ fake. You have a fake father, a fake mother. Because you cannot go to social media to learn case award. Onye can accuse na social media. Onye na aju Chukwuemeka Eze na aju onye Igbo. Chukwuemeka Eze na akọwara ndị Igbo. So what is the benefit of ihe ọ na-akọwa? If your father is not ofeke, if your mother is not ofeke, because ebe kwesị ịkụziri case award bụ na obube nna gị. Maka na iru ha na ịbata obu, ịbataba obu dị ka ọkpara. From ịbata n'obu, onye bịara ndị ka onye ọbịa, papa gị ga-akpọ gị asọ ọkpara. Maka na ọ bụ nyewa bụ ọpụọ inochie. So na ọ ga na-akụziri gị a lot of things dị n'ihe ị ga na-eme na ọpụọ. So na onye papa ya bụ ofeke, how can he know what he's talking about? What Chukwuemeka Eze is talking about? Onye mama ya bụ ofeke, how can they know? Mama Gen Z, papa Gen Z, ndị na-asụ ike na WhatsApp, ike na no, ndị na-akpọpụ ntị wee tinye okpu mmemme n'isi. Aha bụ ofeke. Aha bụ ofeke. Ndị na-agbacha chain, gbajusi everywhere na ha na-eme omenala. Aha bụ ofeke fathers. Ofeke ụmụnna, ju na Germany, ju na America, ju na Canada. Ofeke fathers. Ofeke mothers. Ma ndị na-echi nwaanyị na-echizi echichi nwoke, ma anyị ofeke fathers, ofeke mothers everywhere. They are the one that is destroying Igboland. Claiming Fulani, claiming this. Da unu chabu the destroyer. Criminals. Unu chabu ndori now. Business uneme, how are you people doing it? You use politicians to destroy the one, the poor one. That is the problem. I can't work with many of you. Una chegaria na kete unu chegaria kete oga demma. Una just na way Igbo na confuse ndị mmadụ. A na-ekwu na amabedi ebe Igbo we jump on a Biafra. So unu chadi be fool. Una mari head in Igbo jump on a Biafra. Because we have been asking a thorough question, a sensitive question about Igbos. Una never explain us anything about Igbos finish. Una jump point to Biafra. Are you people mad? Una sunu no bumi Igbo no wa. Ne destroy ya inwa bundi Chukwu goziri ka were amamihe webe dozi ala Igbo ka odikwa ka odi n'obodo Igbo before. Una no chisi everywhere na rubbish. Ina akuzi ndị mmadụ ka esi mo oji na ame izu na social media. Kedu uru ọ ga-agbakwa na ha? Tomorrow if nwatakịrị enweghị ihe ọ bụ bịa na golf na social media. Mana echi ifu onye na-enwere ihe ọma were aka o ji rụcha nwunye ya aka n'ike bịa na agọrọ ya ọfọ na Facebook. Mana na-amaghị nsọ ana tupu ikwu okwu maka mmadụ. Maka Chukwuemeka Eze na ọkwa ebe okwu gwara okwu sị a na-akwado wee gaa ọfọ. Maka na ihe a na-akụzikwa implication like implication nọkwa na ya. Advantage and disadvantage. Onya bụ nkuzi. Gwakwa fasị ya na ọbụla aka niile na wọji. Gwakwa ha na aka na-ada ha wọji na ọkwa abụmọnụ ka ọ bụtara onwe ebutara ụmụnne ya. Gwakwa fasị ya na ọ bụkwa aka niile na ose ọjị. Na oje ose ọjị adịghị jife na bifi wene ose ọjị na ị ga-amakwa abalị na asụ a imetụrụ nwaanyị aka. Ụna ha agwakwa nke amakwa m ka abalị ka Anambra na ndị erima bụ gwamagụsụ mee nke unu. Because unu ga na-agwa ndị application dị n'ife ndị a. Because onye ka ha ji egbu nne ha na-ata anụ nne ha, na-egbu nwanne ha na-ata anụ nwanne ha, because they have found themselves as one. Onye be ha na-ezu oshi now, they know the fear. Upon ha na-eje chekwa ụka nata oriri, they will still go and thief. They still go and manipulate themselves, lie against the human being. So unu wabo okenye arụrụ ana need to repent. Unu amara ife, unu asụ na amara ife ka anyị kụziere unu ife. It is very important to declare the marife. I'm even about Igbo people generally worldwide. You need to go back to your Ugwu. Begin to consult with your ancestors. Stop misleading people on social media. That's my anger. Go back to your village. Let me go back to my village and start telling us what you think you know about your village. Not to come in on social media and making it to generalize that Igbo say, Igbo not say. You are talking nonsense. All of you, elders, you are talking nonsense. And I swear, not talking nonsense. I know what they train by Omenana. Kuzi na social media kita because na azo na azo unu efegi si n'ọhịa ofeke kunu china ebu ofeke ndị eze ofeke ndị igwe ofeke ndị governors ofeke
claiming to become Igbo people and still marginalizing Igbo people, claiming that Fulani is your problem, claiming that Hausa is your problem, claiming Yoruba is your problem, but Ndi Igbo is the problem of Igbo in Igboland with evidence and proof and everything. You're calling other people's mate. Yoruba, try to do whatever you want to do to protect your land. Leave these useless people. They are going to suffer more and more. Una be accusing them mado case I watch on social media. I condemn it. I will never accept it. I have Kuru Mesiri Igbo with dignity. Igba fan social media. He watch on social media. Now, once not really interested to go to village, you need an amazing affair of social media. Obri shame to all of you. Call yourself headers. It's not a shame. Ono chari leto hanakan na ono. Let us examine. Let us start. Because yenje nko no kwa Abraham gota na akwụkwọ. Ọ natara na chi. Ono chari leto hanakan na ono. Ono bụ ndị vutere vute. Ono kọpịtara. Because ito hanakan na gị, you will know what nna gị is doing and do it exactly. Don't remove. Before ma de wepụ ihe nna ya dobere. Ị makwa ebe a na-ejechere ije before eme ya. Ị chọ ka ihe so ya ha etiri ebe asobe gị. Ị ma ihe eji tinye. Ị ma na ọ bụrụ iwepụ ya ha eji tinye. Ihe iwepụ ihe ahụ nkịta na ọ bụ na ozugbo na-ewepụ eke na ahụ. Ị ma na ọ ndụ ka etinyere ebe ahụ. Unu anaghị ajụ ese maka nna. Unu anaghị eji ihe ndị nna anyị dobe wee na-ekwu okwu maka na ọ nwere nke nna anyị kụziri unu. O just pụọla onwe. Many of you people nna ga-akpọ gwa gị na-ekwe ka obodo si wee dị before nwụọ. So who teach you what you know? Ọ bụrụzie Google. Chimachebe decha nonsense o dere. Nke ọ na-akpọ kedu nke ọzọ kpọrọ onwe Chimamanda ade nonsense ahụ na-ede wunyere na social media, you begin to think nonsense. What Chimamanda write on social media and what Chimachebe write on social media, it is in your village. So why can't you go now in your life and witness what you think is Chimachebe writing about you? Chimachebe dogo amaji. Afugo mamaji na akwụkwọ, what is it talking about? Enwerebe amaji maka shi dị na Chimachebe documents. So what am I going to value that nonsense? It is Anambra State can value that no rubbish things. How many children is reading it on school? When they deceive you, every day they deceive you, as some people, and they deceive you, where wrote today, and they deceive you with nothing. Ige jionu go juaju to go keta juaju. Iya kita kebo ga baramuru na akatobi ya kanji sigi na obu na ina atafu obu ni nwere ego obu no wana chugo so but no Obinwannem Foundation can protect you nye gi fa hin atarafu say so but I will never beg you to join. It is impossible. Onye nke dem iche aga m eji onu ụtọ wee tinye gị n'obi nwanne ọ dịrọ possible. I don't care. Onye na zone dị ya na ha ma choice. So ịchọ ka izo onwe gị, ịchọ ka isoro na ndị na-ekwu eziokwu, ịchọ ka isoro ndị ga-anwụ na abụrụ iche echiche ihe ọjọọ mere mmadụ, join Obinwannem Foundation. You will be trained and you will be repent. I nwere ego ọbụla ego ka nna chọ n'ụwa. Ọ bụrụ ego ka nna chọ n'ụwa ka m amago friends m ma connection m ihe niile bụ trillionaires. Jụọ onye gị na-ekwu okwu. Achọghị m ego ụwa. Ihe nchọrọ bụ na the mercy of God will take over those people that will be loyal to Jesus, the Chukwuemeka Eri. Even my Jesus it's not bad because we have to go loyal to Jesus. We have to go loyal. I can challenge Pope. I can challenge Francis. Pope Francis. I can challenge Cardinal Eze. I can challenge. We have to go close to Jesus Christ. We have to go close. We will be enemy of Jesus Christ, and we don't have the power to call Jesus Christ. And that is why Israel is denying all of you about the history of Jesus Christ. So all of you are a sinner against Jesus Christ, using Jesus Christ to defraud the ancient mark, changing people's knowledge, changing people's ideology, without having authority from Jesus to do what you are doing in the name of Jesus. You are fraud. And he gave me a free and a war. Oh, men on the war, men who was. Jesus say, go away. Oh, Jesus say, go away. Where Jesus now? Emendi Chineke gozi agozi intimidation. The same thing when we na can emenda gozi agozi na ndị gbara mbọ n'ebe na ndị can intimidation. The same format the Christianity used to destroy our ancestor is the same thing Biafra using Nnamdi Kanu and Simon Ekpa to destroy our ancestor heritage. And I can never allow it to happen. You'll be learning from me. And when you're learning from me, you will be changing. If you don't change, you will crack on the way. You will come. Obri anabana fi habu here they are the no. Yeah, but how structure of the nature.
You can't cheat nature. What I'm saying is something that you must count to one before you count two. That is what education I'm giving you now is all about. You must count to one before you count two. You can never count two without counting one. So all of you using Biafra to defraud Ndi Igbo, to change the mindset of Ndi Igbo, so that they can believe in only Biafra before they can believe in themselves as only Igbo, as only Ndi Igbo. Imana Biafra gemecha bụrụ ihe a ga-eji wee mee mockery in Igboland, like Christianity. Na-ege m ntị n'onu very, very well, because now the reason why I pity for all of you, because now you cannot stand even critical thinking statement. You can't stand it. Because now ihe nji agwa unu niile bụ ndị na-ekele m na-eme omenala, ma ndị na-eme ụka, ma ndị na-eme freedom fighter, ihe nji agwa unu niile because all of you are betrayer. You betray the land of the rising sun. You betray the children of the Most High. You betrayed umunne no munna. You betrayed them. And that betray be garamo imekun chine mara that na o man carry this December all of you ataba fu chineke ji wekpo na ogo. O man because ma gbambo for that na gba fani na engage na ekwu no wa come na mfu ano zugbo nga bia gwagdo ni e mo na eme ma ndị batagoro abata no bi one investors ma ndị batagoro if you like get out. The main important is you supposed to know who you are talking to. Oburu no nchani after house ekwu eziokwu nwa ama no with all of you. Eziokwu ka nchoro onwe nke mbe na adoro masu kwue ka ata ma afu na ndo. That's what I requesting. Imagine ihe dị na Nigeria kpee m ikpe. Imagine ihe dị n'obodo Igbo kpee m ikpe as onye Igbo. Go to Amaji Ụmakachi Nsụka kpee m ikpe n'okwu ọnụ m. Imagine Anambra kpee m ikpe. Imagine Ebonyi kpee m ikpe. Imagine Imo kpee m ikpe. Imagine Abia kpee m ikpe. Otu how possible n'ụwa ị ga-eji Amaji wee kpee m ikpe. Maka na ọ bụ nwa Amaji ka nji akpa ike n'ụwa niile. So you cannot judge me with anything foreign law. Although possible n'ụwa. That's why na go no that na obu na follow traditional structure we fight be gbasara Biafra government to take over British government in our land. By this time all of us na village na ekwo yoyo. I don't know juraju now. So Obinwannem game be home na ga. Obinwannem game be home na ga. Game be Igbo ga. Game be Igbo ga. Igbo kan ka na-eme onye isi unu niile nọcha na detention. Ha nọcha detention. Maka detention gara kpado makpo ya on detention. So it is to prove all of you na unu amara ihe unu mere. Unu dara iwu ọ bụrụ ka esi eme omume. Anyị mara ihe mere anyị na oge Ojukwu. Anyị ma ihe mere anyị n'oge Ụwazirike. That is why we are very careful n'oge Nnamdi Kanu. Very, very careful. Very extravagant careful. Anything about arms, ibu egbe, ibu mma, nwanne a na-enwe protocols. If you fail to do that, you are going to be hijacked like Mwambe. Just many of people emulating Mandela. Many people emulating Martin Luther King. To God, you are fucking useless idiot. Emulating these people during the system of them. You people did not understand how spiritual things work in people's life. And when we can emulate Mandela to do what I'm doing now, and when we can emulate Nnamdi Kanu to do what I'm doing now, I will never emulate Simon or emulate the governor, emulate Senate, or do how possible, because if you emulate them, you will join them. I will not emulate them. I will be telling you what and why I will not emulate them, because all of them follow the wrong route. I am a leader now. In a tafu because of Nachukwu Borogoko. Ta. Ndị Borogoko bụ ndị ahụ na-ekwu maka ha. They divide your mindset. You don't think like a human being now. Many of you people come to social media instead of defend your village, instead of talk of your village. Instead of calling your village people to come, let us know what we can do to make our village to be good. Niha ndeba ine make it ade wataria. Iwere Nnamdi Kanu na-ezuzugari na social media. Iwere Simon Ekpa na-ezuzugari na social media. Were Peter Obi na-akọ rubbish na social media. Instead of you to say something that's going to benefit your village, you begin to use Nnamdi Kanu to destroy your village. So who is now going to be arrested or detained in everything you say in the world? Who? Ihunu na-emebi ijere were afa mmadụ na-emebi si ala Igbo. Ihe anyị na-ekwu okwu ọkwa ala Igbo ka anyị na-ekwu okwu. Nnamdi Kanu is not ka anyị bụrụ freedom. Freedom from who? From government. Yes. So Biafra is it not government now? Or for opportunity, Nnamdi Kanu is not government. But Biafra is the government now. You want to go?
It's a government now. So, nwanne anyị nwoke bụ nna anyị bụ Chukwuemeka Eze. The reason why Obinwannem is trying to make sure that everybody go back to their root is very simple. Easy. Because now, ihe a na-akụzi na social media bụ na-egbu ndị be anyị kịta. Ije na social media kịta ndị be anyị nwere ya na-ege na-abụrụ sịrị. Mana ihe mụọ na-agitete bụ kedu ife a ga-eme ka ndị niile bụ ụmụ Igbo n'ụwa niile na-achị to village. That is my own. Let everybody go back. Ịma ha village gị report to Obinwannem Foundation. Ka anyị jee kwuo na inweghị village, ka a chọrọ gị village through your information. Maka enwe ndị amụcha na Abacha, enwe ndị enweghị dafa nna, enwe ndị enweghị village, enwe ndị amacha m na onwe ndị enwere. Then let us know, because ndị enweghị village na ndị nwe village nọrọ ọkwa catastrophe. So unu ga-ebidogo n'oge wee chọba ihe mere unu na ka o si wee mee unu. Maka na onye ọbụla na-agitate for anything in Igboland, o nwerekwa nke ga-work. Now, bro, everybody go back to your village and start from your village, coming out and telling us the problem of your village. But my problem of my village be a problem. So, because in your own, deceive me. And I like Romia. I like Romia. Chatonya ne menja by chiche. I like Romia at all. Unebi has not a social media talk. What do you know for time? Not for anything. What do you know? That is why only force Bandibo to do something. The Vietnamese the criminality join here because criminality believe in forcing. Bandits believe in forcing. So after this bully then now blackmail man, now threat man, the fraudsters got join here now. It's normal. That is how they join this movement of Biafra to force, to detain, to destroy Umibo. And we was thinking that now they had a government. Mana mgbe anyị chọpụtara ndị ha na-ahụrụ akụkọ a bụ ụmụ Igbo onye ka nji bido naba azụ n'ihe gbasara Biafra struggle naba azụ kretizie ihe ahụ gosiri m nwa ji na-azụ bụ Obinwannem ndị Igbo maka na ndị Igbo bụ ndị nọ na Biafra bụ ndị ori anọ onye ka nji asị na onwe ndị ori nọ na Biafra na-agwa na ndị ka onwe ndị ori ji arụ ọrụ Igbo onye ori onwe ndị ori unu ji arụ ọrụ ama afụ ha nọ die dị furu Biafra dị furu IPOB ndị ori afụrụ m ha ndị na-ezu ndị ọcha ori ndị na-eme forward na ndị na-eme drug dealing ha nọ na Biafra ha nọ na this struggle ha ma bụ ihe na-eklem na ha ka ma ihe na ha nwere ego karịa ma gwụkwa ego iji do you have money beta ọmụnwa bụ ihe na-agba mbọ ka unu nwa akwụkwọ ọmụ na-agba mbọ ka amara onye n'obu n'ụwa today unu na-achọ ka unu were ajọ ihe wee kpuchie ezigbo ihe anyị gbara mbọ ọ dịrọ possible now you are going to be listening and going to be dying in your father compound until you start saying the truth. I am unquekuru nebu muna na fa Biafra. Or do also possible. It's not a mega Biafra, Jejo Nandekana. It's not a mega Biafra, Jejo Simon. I don't know back on Kuno article again, no Chinese Nani. And once here can anybody stand. And then the most state you see they very careful and respect themselves. Because he only do on social media is a disgrace. If he most state in one they cannot come together and stop one state or what village or what local government that do nonsense, that means all of you a crime supporter. The same thing can they just say everybody go to your village. Go to your village because here in Achim back at a village war. Everybody go back to your village. Because we will not allow you people to use international community to defraud our people. We will not allow it again. No. We will not allow anybody using Nandikana to talk nonsense on social media. It's not going to happen. Go to your village. Nandikana never preached that only on social media we are going to seek for justice. Never. And Nandikana never say anybody use my name to be talking against other people. He never. So all of you have to go back to your village. And we need to report to all of you to your village. Go to your village. Go to your village and start making us to know about your village. Makune divide the Umibo, divide the Umibo. Umibo was in Dori. Nesos in Dori. Or this is called the age you are more. Even on social media on Neku, Kedika is Dozi Alibo. Manu China meto Srakuno, Unu China det is Rakuno, Zuchando Chori, Jen America, Jujina na Malaysia, Zondo Chori, Jen India, Zondo Chori,
zụcha ndị ọcha ori unu abụrụ ndị ori bụrụ echiche ndị ori ogbu mmadụ South Africa unu gbucha mmadụ from ntụ mechi ihe ọjọọ dị iche iche unu na-eme expect ka anyị na unu wee bịa kwuo gịnị what do you want me to say? That is why unu abụ wepụta ihe gbasara registration of Obinwannem ọsọ kwụ na agba ndị bịara abịa gbara ọsọ nwaanyị eji gba ọsọ kọsị ga-eyi gị egwu ife na mere mere ma adọpụtago m public na public adọpụtago ngị ọfụma ịsụwa gị tret ba ndị m na ha rụchara ọrụ izi that one bụ ihe mere m ji wee ka obi wee na-ekwu ka m si ekwu today ịtret ndị mmadụ sị ha kwụsị itinye afa gị kwụsị itinye nọmba gị it is like just a wake up. I will die with all of you. I will make sure that na anybody make ogori here with me in this life maka Chukwu ịgbatara ya n'ọsọ ya ka m ga-eche anybody ga-esepụta isi wee kwuo maka Okechukwu in your page nne na anya fụ na rekọd ga dọrọ ma rekọd mana enwere ihe bụ I go mana rekọd go dị na rekọd m ụwa niile ga-ama ife m na gị na-abụ mere marakwanụ ka m na gị si wee mee nwere ihe ọzọ then ka anyị wee marụgodo ihe bụ justice bịakwunu na-ekwu okwu justice mana onwe eji onye justice dị n'alụ echebe m echiche iri ndị Igbo mugu echebe m echiche imegide ndị Igbo one day mana ndị Igbo echege echiche wee mee ihe mesef n'aka report all my team threat my team with the hopeless securities and many of you people na bịakwa na social media na-akwadokwa the people that is threatening people in Igboland. That's not fake. Nandika fake. Why original will not destroy fake? If you know what you are doing. Why original security don't destroy fake security? If people know what you are doing. Unu China scammers. And why did you work that thing now and China check today? Boom wobble na respect or not channel men and Igbo. To God only about terror. I swear. Okay, one myself na ihe na metere mgbe mbụ na check bezi na mwa so we die. That na mwa ga banketi we nwo just like that. Not possible. Not possible. Now the wickedness in IPOB movement this time, or very, very bad. The world should investigate IPOB people's leaders. You must investigate them. The lies and the propaganda and the blackmailing in these people's life is going out of the hand. These people have become hypocrisy blackmailers. People who cannot stand for the truth and looking for the truth. Where are you looking for the truth? Which country are you looking for the truth? You are looking for the truth from which country? Now we can do which country? Country that's going to research what you are talking about and they see evils in you. Why are you people deceiving, disrupting, disrespecting people that Chineke na woteke we zondi bondo? Can you ever on channel you ebru ndori? Can you ever on channel you ebru obu mmadu? Can you ever on channel you ebru Biafra destroy Igbo race? Why? Why would you ever Biafra destroy Igbo race? Why? Yeni Igbo nwere Igbo na chozi acho today. Because of Ndi Biafra, because of Ndi Igbo. All of you have become a supporter of criminals. Secure banana Biafra, banana Nandigo, politicians. When they expect can the Hausa girl not. When they expect can the Yoruba girl not. Whereby that Ndi Yoruba and Hausa is working with the Igbo have already that agreed to sell our land. That agreed to make sure that near pasara resources na buy no how we gonna record here. And you abus in the anine abus in dinke chukunye na mami hai posiji to see alaben 9 abus in the hana tafu diko he de kam batara no bodo Igbo. Then if you get how go that na it cannot grow. Obu no obu ben nam can have that zez ben nam. Enwere mo reward from the land. Obu na ben nam can na zuwe wuzude weru mbo ga na ona ba o ga no chitem na mo. There something. Because ka mmadụ na anụrụ gị ọgụ na mmụọ ka anụmanụ na anụrụ gị ọgụ na mmụọ maka na amara nka obodo a nọ kịta nọ nke onye na-enweghị future maka na sọsọ a na-enye m n'obodo a bụ ego na-anara m power m niile then power m kwesịrị iji mee invest na be nna m ndị governors niile na ndị Igbo niile anọchisi everywhere ndị niile bụ ndị Igbo nọ n'ala Igbo nọ na social media fraudsters isi abata na charity ha gba ọsọ isi abata na business agba ọsọ they are looking for the person ha ga-eri mugu
Here this na Igbo na 99% of ndị nọ n'ala Igbo bụ ndị ori 419 fraudsters. They are trying to frustrate you. They are trying to steal from you. They are trying to take the same thing that you have so that you get you go see oh, I witness it. Na social media. Onye na-anụ ka na-achatịrị na social media. Esi oke nwanne na-achọkwa nwaanyị dị na baị kedu wee gị ibido n'oge wee zube ha ori ọkwa nwa Christ, nwa bishop, nwa fada, a Catholic, a Christian. Ga na-atụrụ gị asị na ịchatin. Ikwọsị gị na-eje ụka. Ikwọsị gị makwa Jesus. I cannot marry who is not Christian. But you, where you say you are Christian, you are a bandit. You are a liar. You are a criminal. You are a fraudster. You say you are a Christian. You are Igbo Christian. But you cannot say the truth. You cannot stand in the truth. But you claim you are a Christian. What type of Christian is lying against humanity? What type of Christian is that? What type of a Christian you are chatting from Germany to Igboland? A person who calls himself a Christian is going to lie to the Christian, a fellow Christian in Germany. And Reverend Fathers is there. Pastors is there. In a talk, he didn't want to he didn't come back here. He didn't check back a future children who don't make it together. Also, go why then. Iche na ụmụ Igbo nọ n'obodo Igbo na anyị nsị ka anyị nyebe ụmụ ga na-agbara mbọ si na mmiri wee bịa obodo a bụ ndị ahụ ka ekwesị na-emele ebele ndị si na mmiri ndị si na forest ọ ndị a ka m kwesịrị nje ihe dịka na site were m ego nyefa laba fa na ihe m ga na-emezi very soon. I have to declare it. It's better for me to be sleeping to those people who that na he were go nwa ha mere business than those people na no alabai they claim na I am a good woman, I am going to church, I go to church today ha chaga ejunu n'ụka mama dere gị Chineke na say arụ Christian men anakọrọ. But these people are Jezebels. Bad souls, wicked souls, people who cannot stand for the truth even 2 minutes. Kafo na-ekwu cha ihe ụmụ nwoke ọ bụla asị ka na asị mana ama m na ụmụ nwoke nke unu dị wọsụ mana ana m asị ụmụ nwoke ndị a na-acha atụ ụmụ nwaanyị baị ka anụ nwaanyị maka apụta asị gị ihe anyị na-eji anụgasị ndị n'obodo oyibo onye dịka m bụ evidence now enweghị ụmụ nwaanyị nọ na baị kịta na-abụ ezigbo nwaanyị. I challenge all the women in Igboland that can chat with me all over the world. Chat with me. Tell me what makes you ezigbo nwaanyị. Ma eze dibịa o, ma eze nwaanyị okiri na-akpọgasị onwe ma ndị Christian o, ha chaghị na-ebi criminal, a bandit maka na nne na ha zụrụ ọfụma. Enweghị ezigbote nwaanyị Igbo azụrụ azụ. Any woman ọ bụla ị nwetara na social media so a Christian gbawakwa ihe niile a bandit. They would let them well. Igbo women now is they are a bad Igbo woman now. Baddest woman in this world. A woman that I believe that when you see Igbo woman, you respect this word. Now Igbo women are criminals. They are now looking how to scam people from outside the blood. They are on TikTok using their body to make money. And people are coming on social media and talking nonsense and looking for people you can just please by telling them what is not going to help them in future. It's an only open boy and that will be here. If you are going to make a man happy for us. You generally choke on mass and only him joy. We have for one in him joy. A bending label they will nanya by John Mother. What do you have for Naya? I don't see anything again. Onye ọbụla na-esi na isi otu a na ọkwa ndị Igbo a ga-enyere gị aka akụkọ gbukwu unu nwa bụ ndị Igbo a what I mean kedu enyemaka ihe enye m na bụrụ igbukwa m ka isi gbuo ndị nna nna gị a maka all of you have buy ụmụnna nụ nara 20 pounds ndị ori bịakwa na-ekwuchisi mmadụ ntị na Biafra yi nagoro 20 pounds ọ na papa gị so na ihe na 20 pounds ka na-ekwu okwu Biafra you are a saboteur of the same nation ị na 20 pounds to forget about the history. In natural 23 pass, but when you international community law, you collected agreement with that I will give you 20 pass to forget about what happened. Then they compensate you with 20 pass. What are you talking about? That's why the spirit can never forgive all of you. All of you will be perishing one by one until you understand what you have done to the ancestors. Can the family now 20 pass? We need to research the family. Which family collect 20 pass? They are the sabotage. Even if I do not count na 22%,
If I do not as fast as nara 20 pass in the head of the millions Biafras that buy by Britain, as far as in nara 20 pass, all know about the saboteurs, all know about the evil doers in the system of the Igbo people. All know about the original sabotage. All know. Makana munu ega hankali munu. Ojukwu did not stand all those betrayal of all of your fathers. Now I'm Ojukwu si make it, but I'm that Yemen no win here because of what I'm talking about. History of Biafra never ever pleased anybody except Nas Egusisindi Igbo, Egusisindi Biafra, Egusisindi. That's the only thing trigger me to even talk about Biafra. But now Bazini make and water. Why are you people don't want to negotiate and partner together? Why? That is when I begin to understand the criminality in all of you. Bandit. Unu GMS business, man, unu make the business out on naka. Oka tunu nisi. Okonye kuo maka Biafra izi gebuzo je check here kedi cause we like Biafra cause you love Biafra. Well, mwana unu weki iku ihe unu gekwu mana imi ga emedebe unu. Ye ji like onwe mu na adime ekwu nke mama ho. Nke m maka na-ekwu maka na ikwu maka na ị na-achọ ka ị bịa gosi ndị ụwa dat na mama ya na-ekwu just uche gị dị ya uche gị dị ime uche ga-eji dị ya uche gị dị ya na adịkwa m nne mmadụ anya n'iru amara m onye Igbo asa onye Igbo ịmakwa onye Igbo asa onye Igbo na ihe ọ na ga-eme gị aga m eme gị gbaa mbọ for that na ife njikwa ekwu okwu a na incomplete to your head because ekwuo m okwu just ka m were eme mokrio because ọ ihe unu na-eme ka nna gwa unu so na isi that ihe na-ekwu bụ asị come to my page. It is very well welcome. Come to my page. Request to come and challenge what I'm talking about. Because I am above your father, above your mother. What you are doing on social media is what bringing crime, insecurity in Igboland. And I can say it as is happening. So no man just be on social media. Join the movement. Let us move and go back to home. Massive return back men. You need to come to start in Obinwannem. We need massive return back home. We don't need those people talking and using our problem in Igboland. They make money. We don't want it. I want men. Let us use it to help our people right now. How they do? Can when the non Igbo no chitendika ne receive a guy gejina dozo buy, ne dozo occupy, ne dozo Mmiri buy, ne dozo very na high the we cannot wait for anybody to start doing what we're supposed to do. Not the mistake we made in ancient time. Onye marifa game obodo di manya puta Obinwannem Maria game obodo no ma Okechukwu chori si through Obinwannem to nyere ande ba aka. Maka Obinwannem bụ the more anything na Igbo now, nothing more. Maka onye ọbụla nwere Obinwannem ga-egbu nwanne. Onye ọbụla nwere Obinwannem ama blackmail nwanne. Onye ọbụla nwere Obinwannem ama tụ nwanne ya asị. Onye ọbụla nwere Obinwannem ama nọ ebe na-akpa nkata ka akpagide nwanne. Ego ama sere onye nwere Obinwannem. Ndị nọ na Facebook and YouTube ekene m unu ya gaziere unu ka m hapụkwa unu tata ka njebe ebe m na-eje